The key to lock the problem and the key to open the problem. So ife dị ife adịgo, amaghị m ebe ịkwụ, mana certainly you are not for the struggle. Okay. You go explain tire. One who sabo. You are the real sabo because there is nothing to explain. What I'm explaining is that you need to stay one place and pursue this struggle if you really want to pursue the struggle. And I know there's nothing to explain. There's nothing to explain. Chijoke, by their fruit we shall know them. Now look at your language. Look at your language. Ihe language ọ dị ka language onye arụ dị mma. Anyways, ihe anyị na-ediscuss n'abalị a bụ who is actually betraying Maazị Nnamdi Kanu and the struggle. Ke ndị na-ebetray, because ile anya ugbu a na ke ndị compromise really, anyị nwa nọ n'akụkụ na-ekiri ekiri, ke who has compromised? That is ihe m na-elere anya kemgbe, ka m mara ndị compromise nụ na ndị kwụ, and I will discuss it ka unu were ire unu gaa eze unu ọnụ. And e nwere ihe m chọrọ ịgwa onye ọbụla na-ege m ntị. Ị hụrụ taking sides, onye ọbụla bịa na-etake side, not because ihe onye a na-ekwu uwe eziokwu, but because you believe na this is my own side, you are not for this struggle, because in this struggle ekwechighị inwe side, ekwechighị inwe ịnọ under one umbrella ka a hapụ inwe confusion. So the confusion a na-enwe here awụ anọghị under one umbrella. And to the best of my knowledge, eziokwu dị one, ọ dị two. Truth is one, is not two. Eziokwu dị one, ọ dịghị two. So onye na-ekwu eziokwu, ịda eziokwu ma ọwa ashị, either way, o kwupụta enwetu opinion n'ofu okwu, one thing is for sure: ofu onye na-ekwu eziokwu, ofu onye na-atụ ashị. Now, in the whole of this struggle and this saga, hey, good evening, Copper, how are you? Welcome, my brother. Also, no, thanks for joining. Please share, let others join us. Share, let it go viral, let others join us. This discussion is very important because I come to the point where I have to advocate ka a concentrate ya n'ihe a bịara, ka a kọọ n'ubi onye a bịara, and ubi onye a bịara bụ Biafran liberation, inweta nnwere onwe. Ọ ya wu ubi onye a bịara, and ọ ya ka m na-eme advocate all this while. M wee chọpụta na ndị na-atụ asị bụ ndị na-ahụta ihe m na-ekwu asị ihe ọjọọ, because enwenubeghị ihe ọjọọ m kwuo. Onye ọbụla gere m ntị, maka ọ dị ka ụfọdụ adịghị egekwude ntị, because ha believe na enwere ebe m kwụ, and na ebe ahụ m kwụ eme ha align with ebe ha kwụ. So just ha hụ ihu m, ha bido kpọba iyi. They will not listen. Somebody bịara here sị onya talk about MNK. Ndị niile awụ ndị ebiri ego, so ha they had to at least, ana m respect Ijele na Ikenga Agụ more, because ndị nke pụrụ apụ, ihe mara na ebe a ka ha kwụ. Mana ndị problem anyị nwezi iwu ndị household enemies, household nya ndị nọ n'ime IPOB pụọ mba, ha nọdụzi ebe ahụ, ha awụ ndị nwere ike idestroy ihe a ma ọnwụ na emeghị identify. And why ha na-eji eme people like us kwechiri na-ekwu eziokwu bụ a na-abọ asị ha too much anya. Ihe ị na-ekwu, ị na-elezi ihe ha na-eme, you will understand na elekwa ebe onye akwụ. Anyị chọrọ enwere two team now na IPOB. Team one bụ ndị na-destroy IPOB and the struggle. Team two bụ ndị kwechiri jide the IPOB, and anyị ga-eme ya analyze. Ka anyị hụrụ onye na-eme nke ọ na-eme, because isi na ị na-eme no struggle is one thing is for sure, ị ga na-ekwu okwu ga na-epush the struggle up. Ị ga na-ekwu okwu ga-achọ onye nọ n'ukwu. Is normal na Nnamdi Kanu nọ na nga. Ịma anyị na-agba tịkatịka, "Release Nnamdi Kanu, release Nnamdi Kanu." Ana m ajị anyị makwara ihe anyị bịara na ihe anyị bịara awụ na a na-azọta Biafra and onye ọbụla ga-ekwudo ma enwego ndị nwụrụ. Onye ọbụla pụtara na ụmụaka na-aga protest, they knew na enwere ike ịgba egbe ha tie isi. That's struggle for you. Ndị nọ na nga, mana yes, enwere m ike ịga ya nga. So ọnwụ na anyị na-eme expect na Maazị Nnamdi Kanu ga na-fight for the struggle na ọ ga-aga nga, I mean, that means na anyị mean ihe anyị na-ekwu. That's the truth. Mandela nọ 27 years. So the struggle must be steady and the heat must be on. Onye ọbụla ga-anọ na-akụ ofu ihe, ndị ga na-akụ aka, ndị ga na-azụ ụkwụ n'ala, ndị ga na-ama n'elu, ndị ga na-amatu. Ịghọtago? Yes, that is the struggle. Ịghọtago? Ọ na-aga n'anya ya, mana a ga-anọrịrị na one line, were otu olu na-ekwu. Anything emewere, ndị na-ada n'elu, ndị na-ada n'ala, that na that na-emebiela already, that na-emebiela already. So abịakwa na this struggle, which mwa believe na ị ga-azụ awụdo an option. Enwere ndị nwụrụnụ, enwere ndị their means of livelihood e destroyed ya. You understand? Nwego ndị destroy their means of livelihood and that their means of livelihood they destroyed, ha na-atụtụ atụtụ titude. Ama mmadụ ole na ole shi from grace down to grass because of the struggle. So ihe awụ sacrifice. Now, onye isi na-lead ihe a, asị, "Uneasy lies the head that wears the crown." Ọ ihe ọ kwesịrị and ọ ihe ọwụ. Now, all of a sudden now, federal gọọmenti a na-atụpụzi IPOB ọnụ, media a na-atụpụzi IPOB ọnụ. IPOB jizi aka ha na-eme the media. IPOB jizi aka ha na-egbuchichi ụmụnne ha onwe ha. Ọ na-emesi ndị Igbo. So ọgụ a na ihe ahụ federal gọọmenti planụ na ha ga-estage the war, were ego nye ndị be anyị, ha na-alụrụ ha the war. Ọ ihe nọ on ground now. Maka onye na-asị m kwuo maka MNK, ị ga ọ na-agaghị abịachi anyị ọnụ nke ụnụ hara gbakọọ. Ụdị okwu a m na-ekwu ihe unu na-achọghị ịnụ. Maka nke Simon Ekpa, unu mere anyị n'inyo, enweghị onye na kpa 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 akụchie ụlọ anyị alagawaghị ụlọ. Nke Simon Ekpa, ọtụ aka nọ Simon bidokwa ya dịka owe egwuregwu a na-eme ya dị kpa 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 akụchie South East, anyị alagawado ụlọ. A na-eke nwaanyị di na Lagos ọfọ ma lie mmadụ. In fact, ndị mmadụ eburu mmadụ lie, akọrọ ala ate aka nga a na-eme akwa ozu agba. I know what I personally did. Adị m like itu ọnụ ma ọ wụ ihe, mana okwu esiela ike. I know what I personally did. Ịkụnye ọkụ na-emere n'ọnụ ụlọ ma ebido kụnyewa dị ọkụ, ọkụ ahụ na-enwu gidigidi gidigidi, onye ọbụla gba ọsọ. M sị mba, na ọka a ga-akụnye, m ga-akụnyewazi onye ọbụla so m akụnye. Ọ contribution ka ọwụ, appreciate it. Ọwụ naanị MNK na-ata ahụhụ a. O ruole mgbe anyị ga-emeghe ọnụ kwuo ya ka o doo onye na ọbụdụ naanị Maazị Nnamdị Kanụ taga ahụhụ dị struggle. Nke ọ na-eme ekwesịrị, nke m na-eme ekwesịrị. What is important wụ anyị niile jikọrọ ọnụ ya wụọ onye gbube achara onye gbube. Agaghị ewere my own effort nye, were effort ndị nke nwụrụ anwụ nye, about 1000 nọ na nga ewekwe the whole effort nye. No, ọ dịghọ mma, because enyi jiri ịkpụkọta ihe a na-ekwu onye na-eme nke ọ na-eme ka ọ na-agba onye ọbụla ume, ka onye ọbụla dị interested. Maka oke like ụdị mmadụ m nwere ọnụna with the effort m na what I can offer and what I can do, a ga-awụ na m owu isi ekwenwu kwechi n'ihe a m na-eme. Sọsọ ebubo ha na-ebole m now. Attack ha na-emere m mpịa akpa m. Enwere ndị dị responsible, ndị na-eweta ego, ndị pụrụ mmadụ bịa wa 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 akparịa ha, ha were nwayọọ wụsara ọnụ ihe a na-eme lakpuo. Ọtụtụ ndị mmadụ alaala azụ n'ihe ya wụ gịnị ya mmadụ ga na-eme effort. Onye ọpụtazi ekwute okwu, maybe correct Maazị Nnamdị Kanụ, ọ kparala Maazị Nnamdị Kanụ, onye nke ha ala azụ otu a na ọ na-ewe na m sị Maazị Nnamdị Kanụ na ihe a na-ekwunu, ihe a wụ otu gị, fix it. Ọ na-agba round and round na ahụ nke ọ na-agbakọ. Ee, Simon Ekpa wo ganye akụkọ ekpọrọ bata gị n'ahụ. Ọ ndị mmadụ nwụsịrị ihe ahụ. Yes, ndị eze ole ka ha gburu? Eze Eri Simon Ekpa pụtara online so ya need Eze Eri, the highest stool enwe n'ala Igbo, ọfụ Igbo. Simon Ekpa chiri ibe ya ụlọ, ọ sị si any amount na ya ga-akwụsị betere ya isi Eze Eri. You understand? So aka eji ekwu na anyị agaghị ekwe ka ụdị ihe ahụ mee again. Now that brings to the topic: kedu ndị na-ebite Maazị Nnamdi Kanu na the Biafran struggle? Onye ọbụla ị hụrụ pụtara na-anaghị ekwu okwu ga-eweta peace, na-anaghị ekwu okwu gbasara Maazị Nnamdi Kanu ịpụtanụ, na-anaghị ekwu okwu gbasara gịnị ka a ga-eme bulie the struggle elu, ọwụ ndị ahụ wụ ndị e nyere ego. Ịma this plan, they planned it well. It was well planned, calculated, na gị na mmadụ ga-anọ, onye ahụ na-agwa gị okwu, iche na ọgịlesi ma na ọwụ gịlesi ma na ọrịa gị nyere gị. That is the point this struggle nọ now. So how will you identify them? By their fruits you shall know them. By ihe ha na-eme na okwu ha na-ekwu. Tụsanụ ihe a m na-ekwu n'anyasị a, mee na ka ndị Igbo anyị mepee anya mara na Maazị Nnamdi Kanu nọ na nga aka ji ya. There's no two ways about it, and onye ji ya n'uwe onye iro ya. So enwedị ka ndị a ga-ekwe ka anything, in fact, any day a ga-ekwu ihe ga-eme ka IPOB na-aga n'ihe apụta ụta, ndị lọya si a na-ekwupụtasịlekwa ihe Nnamdi Kanu kwuru, onye ahụ a ga-eme ya arrest. Ihe ọbụla ị hụrụ ha na-apụta agwa anyị bụ ihe federal gọọmenti permitiri nya. Ndị federal gọọmenti na-enwedo control over, ndị federal gọọmenti na-enwedo control over wụ ndị na outside. And for ndị a fight this war from 2021 till now kakwụrụ ndị a ihe enwe ndị a na-akpọ die hard, ọ ha wụ die hard. So DOS na IPOB kwụ ugbu a wụ die hard, ọ ha wụ ndị ga-eso. In fact, IPOB nwa nwere ike igbu onwe ha. That's the truth. And ihe m ji ekwu ihe a na-awụ ebubo niile na propaganda niile ndị a bụ asị gbasị Chika Edozie m, ee, ọwụ onye oshi, ọwụ onye ama de na-enyo onye m elu nyo ala. Enwedịghị anything na Chika Edozie m chọrọ ime. Ndị chọrọ ime Maazị Nnamdi Kanu overthrow, imepeghala Redio Biafra ha ahụ pịam. Ihe ọzọ ị ga-anụ owu nna egwu a na-agụrụ Maazị Nnamdi Kanu eji etuku ya so onye isi ka ha na-akpọ elewe n'otu ọzọ ha ga-esi egosi na ha dị loyal. Enwe ndị dị so wicked and so mean that even mgbe ha ma na ihe ha na-atụ ụwa ashị, because ha ma na some people anọghị in the know, amaghị ihe na-eme, they said that lie. Oh, that was the lie Simon Ekpa sell wee nweta so many people, and ọ na-ewute m so much. Okay, some people apụta ụgbọ asị na asakala DOS. Ahụbeghị m otu ofu onye na sack the executive, ofu onye kilitesi na ya ekwopụla this executive, ya ga-ekwota another executive. Ọ madness. So onye ọbụla na-ekwu ụdị okwu ahụ pụtakwa gị na Maazị Nnamdị nọ na nka na ọ sakọla Chika Edozie mmawa na onye ahụ aka ọha ihe ekunu ga-eji eme identify ndị ahụ federal gọọmenti nyere ego, okwu ha na-ekwu. Na-achụgharị DOS ekwesịrị ịhapụga ha, concentrate ya n'ọrụ ha na-arụ na ịgba mbọ ịkpọpụta onye isi ha. Ha ndị ekwukwe oke DOS ekwetị na akpọpụta onye isi unu, fine. Why not unu group onwe unu na-epuchizi for ịkpọpụta onye isi unu ahụ na? So anyị legidezi unu anya, anyị mara n'ebe esi esokwe n'unu. Asị mmadụ dịka Metusela, mmadụ dịka Njideka Ikechukwu, ee, ha niile ahụ nnọọ na-ekwunu na DOS eme okay. Why not group yourself, push na onye isi unu pụtazie ya ma ha amazi ihe ha ga-eme? Pụta ị na-anya ọnụ mmiri okwu ha, gị hụ na ha na blackmail IPOB the more. Chinasa Nworu, according to them, wụ onye DOS. Gị pụta n'ihe akwụkwọ mba ụwa niile na-asụ Bekee, na-akpọ ya onye oshi, na-akpọ ya ogbu mmadụ. Enwe onye nke si na ESN na ọkwa Nnamdị. Lee anya, ịma ha na-ekwu ihe a ha na-ekwu, ịbịa mere ha ya analyze ya, wụọ na ekperewala Nnamdị Kanụ. Ha chere na they think people are stupid, or ha mana na the only thing, weapon ha ga-eji, ndị Igbo ga-eji na ndị Igbo ga-egewu Maazị Nnamdị Kanụ. So ikwu okwu asịla ọlọ Nneka Chimezie akpara Maazị Nnamdị Kanụ, ya kwuo ndị mmadụ na-ehete anyị, while ha ga-agakwa. Why not ịhapụ na Maazị Nnamdị Kanụ na ihe ya gbasara Maazị Nnamdị Kanụ face Chinasa Nworu? No, mana ihe dị gị si na Chinasa Nworu ji IPOB na-egbu ndị mmadụ. Ichefuole na Maazị Nnamdị Kanụ created IPOB? Probably from ihe m na-anụ, ọchị na maybe ọchị na-asa Nworu uwe onye isi IPOB. Have you forgotten that? Have you forgotten that Chinasa Nworu now ịkpọ IPOB aha, gị si Chinasa Nworu ji IPOB na-egbu ndị mmadụ? Ichefuole na Maazị Nnamdị Kanụ uwe onye isi Chinasa Nworu created IPOB? So you cannot call Chinasa Nworu an IPOB and exempt Maazị Nnamdi Kanu. So you actually ị na-eme Maazị Nnamdi Kanu expose. Unu ọhụrụ ya? Now ikwu ugbu a now na okay, Maazị Nnamdi Kanu created na ESN na-eji egbu mmadụ. Ị ga-ahụ ha ga-screenshot nke ugbu a si na mmesi na Maazị Nnamdi Kanu created ESN na-eji egbu mmadụ. You will see, ị ga-ahụ ihe m kwuru ugbu a na ị ga-ahụ ya echi. Ị ga-ahụ nga ha ga-akọpụrụ ya echi, so Maazị na mmụsụ Maazị Nnamdi Kanu created. So let's assume na ihe a ha kwuru, so which means, in other way, onye ị na-eme accuse wụ Maazị Nnamdi Kanu, not Chinasa Nworu in the real sense of it. Ị hụrụ ebe m ji na-asị Maazị Nnamdi Kanu, these people are destroying you and then they are taking their roots from you. They are destroying you, claiming to be working for you. No, ha ịnọ n'ime, ịmadụ ihe ha na-eme outside, ịmadụ ndị ha na ha na-akarị outside. So ha na hide under you, were na ha hide under you, ha na-eme IPOB attack, na-eme gị attack unknown to you. Gị chee na ha dị loyal to you, why they are not actually loyal to you. So ihe a wụ ihe na-eme na IPOB. Ya ka m ji wepụta that topic today, sị ele ndị wụ ndị na-eme attack this struggle, na-emekwa Maazị Nnamdi Kanu attack. Ndị niile ahụ ugbu a na onye ọbụla pụtasị gị na nye ekweta ha na DOS, ma ya kweta Maazị Nnamdi Kanu, ọha ha nwa jide ha and ile anya, ọha nwawu ndị na-eme m attack. Now let us look at why they were suspended. Nke a na-akpọ Metusela, ya wụ onye m nụrụ na voice. Ana m achọ datin ka m were ya kwuo okwu ebe that guy nọ na wọs na-akparị Maazị Nnamdi Kanu. Even Chinasa Nworu na Chike Edote ma ekwudo ihe Metusela kwuru mgbe ọ na-agụsị ndị ihe maazị instruction Maazị Nnamdi Kanu nyere, na-agụsị ya, ya ọgụchịcha ya, sị ya ma ọ ga-esi na prison ga ahụ nọ bịa ma onye ahụ install this Metusela ugbu a. Now Metusela now na-respect the Maazị Nnamdi, ya wụ nke wụ mkparị. Ịchọ nwa onye kparịrị Maazị Nnamdi Kanu, go and look for that video Metusela, ma ọ wụ na o delete bee ya. Egere m that self, ọ tọchịrị m. Ịghọtago? Eje m datin ya tọcha m, mana ọ ya awụzi onye na-agbanụ na ya the same way ahụ o jikwa wee kparị Maazị Nnamdi Kanu, na ka o chizi akparịkwa ndị DOS. The same way o ji agwa Maazị Nnamdi Kanu na ịnọ na nga, the same way ka o jikwezi na-ekwu na Maazị Nnamdi Kanu ga-anọkwazị na nga na-achị. So what is that telling you? What changed? What changed? Ịma enwe ndị wụ ihe eriele ha ụbọdụ ka ndị a na-eso Very Dark Man. You begin to wonder, ha pụta, ụdị ụka ha na-ekwu, ị na-ajị ma enwe ndị a ụbụrụ, enwe ndị ụbụrụ ha na-ezuwe. Ị hụrụ chọọchị destroyed ndị Igbo mere gị na you can believe in nonsense, you can believe in bullshit. So Igbo bụ Igbo, ị na-anụ olu m n'ụbọchị nke taa, enwe m much, I won't spend much time. Sebere m a lot of videos m ga-epost epost. Unu ọhụrụ ndị niile a sị gị na ikwunu na ha awụ 100 men, ihe awụ another set ha bịakwa si na ahụ Maazị Nnamdi Kanu gbakwega kirieta maka ego. Ịma ee, ọ ihe ndị 419, kama ha ga-ahapụ 419, ha zuo oshi. Ọ ndị 419 graduate to organ harvesting, because ịnọkọta nnọọ gị wee laptop pịa pịa pịa, pick 100 million, rụọ ụlọ nke, zụọ moto, bịa mmadụ nọkọta ya asị gị you will stop it, ọ dịrọ possible. Kama ya gị zuo oshi, ndị a na-eriele the first set of the money, were ya go property, na-ebi na hotel. Hotel life, hotel life na-atọ ncha. Ijide ego iji agba ofu ogiri bie hotel life. Ịma na ndị a nwere ike ịga ha na nọ na hotel 2 months. Hotel ahụ dịkwa management hotel o. Ihe akpọ hotel. So ego ahụ now, ịma na abịa akụnye ọkụ, that one abịa akụnye ọkụ, that one ha na-achọkwa another means. Ụnụ nọ n'ihe Asari Dokubo kwuru na ya wee jihadist, ọ kpawụla gọọmenti ụgwọ eji ya ọkwụ nọ na ya maka ndị na-akpọ ESN na ndị na-akpọ ijele ha ijele ijele nke ya awụ ịhụ na ọ chọrọ ka federal gọọmenti bulikwe ka ọ dị hot ka ebi ha ego maka Tinubu. Buhari dịtụ nwa careless. Tinubu awụde careless. You can't eat his money alone. In fact, ọ ga-enye gị rụchakwa that ya nakwa the money back sef. So ọ ga-enye gị tight condition ga-eme you must deliver before you take the money. So ya ka ijele ji so federal enwe mgbe o kwere sị federal gọọmenti obi godo ha egbe quickly ka ha gaa meet these people. So mgbe na-ayọkwa na Maazị Nnamdi Kanu nọ na nga, ogwe eziokwu, but ọwụzi ya nwee pụta ka anyị na-epu ka wee nweta Biafra. Ọwụ lee ihe anyị chọrọ achọ na ọwụ Maazị Nnamdi Kanu pụta, maka ọ gwara anyị sị na ya agaghị ahapụ ga prison without Biafra. Ụfọdụ n'ime anyị jizi nọrọzie na-agba mbọ na-echukwe n'ọnwụ ole anyị ga-esi. So ndị na-ebitere this struggle wụ ndị na-epush for division, and they don't care the problem. Ha na-ekwu ihe ha na-ekwu, they don't care. Ha chọdị ịma the consequences. Ha adịla anya n'azụ shoro na-enwe target. Ịma mmadụ nwee target, ọ na-arụ ọrụ, ndị enwe break, ị na-asị ka ị kọrọ ya akụkọ ya sị ọ gaghị ege gị ntị. They are not relenting the passion dajara na-akpọ Njideka nọkọtara na-ekwu maka otu esiri gbusisi ndị egburu iko nsọ. Ị mara daja na-emezi no accuse nọ ndị ESN gburu iko nsọ nọ ya ma ndị ọkwọ ga aha gburu iko nsọ. Imagine. So ihe ọ na-achọ daja na-eme exonerate ndị amị gburu iko nsọ, na-achọ ịkọwa nọ ndị a nara iko nsọ na-aga ha n'aka. Can you imagine? So Maazị Nnamdi Kanu ọ na-anụ ihe this girl na-ekwu? One thing is for sure, okwu ahụ wụ achọrọ igbu the struggle egbu, enweghị ihe ọzọ. Ha chọrọ igbu the struggle. Please share, let others join us and like. Very important. Ndị nọ na TikTok, please share ka the like gbalite, ka this ndị YouTube nwe, ndị TikTok nwee ike ịdị na-ebuse. Share, please share now. Biko, m gaghị emepe, achọghị m ikwu much, but let me finish my analysis. Oh, unu ga-ekwu now. Then ama m onye nke ọ sị na Port Harcourt agbagburu nga a na-eme protest ndị amị. Okwechi onye a na-agbagbu n'oji egbe ndị amị, o kwesịrị na ịgba mmadụ egbe nga a na-eme protest? So Njideka na na-emezi ndị amị exonerate, na-ebozi ya IPOB, ihe indirectly IPOB ka ị na-ebe ya. So because ha na-ekwu ihe ha na-ekwu, the desperation m ga-asị na there is no how this girl sef awụrụkwa Maazị Nnamdi Kanu ka ọ na-ekwu, even though na ọja na-ahụ Maazị Nnamdi Kanu, because ọ bụrụ na Maazị Nnamdi Kanu ka ọ na-ekwu, ọ gị na-ebu ya sisi n'ihe ndị IPOB mere ihe na-achọ ndị Simon Ekpa mere. I begin to listen to this guy. Onye ọ na-etinye Maazị Nnamdi Kanu na nsogbu mọ ka ọ na-azọ Maazị Nnamdi Kanu azọ. Achala ugopụta ya sị na nsi na-asa nwụrụ mmecha gị onye ochi. These are people kwesịrị nọ n'otu ofe ebe na-azọ ọkwa ele ihe wụ the issue, ọkwa dị Biafra ka a na-azọ. Okwu a na ha na-ekwugachi ya emedina nnọọ. Wepụta your time, gaa na unu wepụgodo sentiment. Onye ọbụla nọ nga asị ya chọrọ, for me, onye ọbụla bịa na na-akọ ihe na-awụdo to progress the struggle, no matter what it is. Gị na nwanne m nwere okwu, gị pụtazie na social media na-ebu ihe a ga-eji egbu nwanne gị a, na-ebu ihe ga na-eti ga na-eji ahụ the Biafran struggle as an armed struggle, as ndị na-egbu mmadụ, which is ebubo Nigerian gọọmenti na-ebu. Ha gbuo anyị, ha abụọ anyị ya. Lee ya ka ndị nwanne si na ha hụrụ Maazị Nnamdị Kanụ n'anya, wụ ndị 100 men ya, nwụ ndị nọ chọrọ inochi DOS, wụzi ha na-ebu echi. Tell me, elee otu ihe ahụ siri wụrụ, elee otu ihe ahụ siri wụrụ a na Biafra ka ha na-ekwu okwu ya? Mụ na-eche na no matter what na-eshinụ, na-ekwesịghị guide the struggle very well. Ogo nna gị na Chinasa Nworu nwere okwu, unu nwere ike n'ọkwa dị anyị na-eme, na-arụ nke ya, na-arụ nke a, na-agbanụ mbọ ka ọkwa kalụpụta nke ya, kpezie ihe niile. Now, why are they so impatient? Ọ na-ekwuzi na in fact, I don't think na ha adịghị interested maka alụpụta, because ka alụpụta ya dozie ihe, ka alụpụta ya hazie ihe. So ha nwe adịghị interested ka alụpụta. Ha dị interested ka ọ nọrọ there, ka ha gbakwu ya n'ahụ, sị na ha likiri ya, wee destroy ya IPOB. So biko, ndị si na nna akparị Kalụ, enwe Kalụ m na-akparị. This is my worry, na ndị a na-agbakwa ịga ya n'ahụ na-eme na akpapụla onye ndu, na-agwa na ya na ndị DOS akpapụ ya, na ha ka ugwu ya ka dịrị ya, na-enwebedi any DOS member o. Ama m maka other members, enwe other members iwe na-ewe. Of course, ihe ndị a na-eme na-ewe iwe. Chike Edoziem apụtabeghị mbọ sị na Maazị Nnamdi Kanu gwa ha onye isi ya. I have not heard that from him. Chike Edozie, in fact, enwebedi enyi mmejọ ndị isi anụnwa m nụrụ ya n'ọnụ ha. So na a na-achọzi ime for Nnamdi Kanu overthrow forward. The only thing wụ na there are, which I stand for them, na Maazị Nnamdi Kanu agaghị anọ n'aka onye iro wu federal gọọmenti. Gị na ya na-adọ ihe ya aṅachi gị, isi ga-anọ dị a na-achọ ụtọ ọwachi ọwachi no. So DOS nwere ozi oge eji ha hụ na ozi ahụ o jiri ha na outside ha na manage their affairs, na ọ ga-enye ha nsogbu. They can say no, because ha ahụ the condition ọ nọrọ were jie ya bụ ozi. Gwana m ụdị eziokwu na ugbu a na mmadụ ga-asị gị na m apịara Maazị Nnamdi Kanu, ka ọ dasị na ọ nọ na nga. Efesiela m debt. We have all contributed one way or the other. Ọnwụ na ụnụ achọghị ịnụ ya, ụnụ aghara. Let us encourage ourselves. Ka ime encourage Ikonso nwụrụ anwụ to do mmadụ ka ọ bụ. So between Ikonso na ndị dị ndụ, kedu who contributed more now? Asụkwube. Asụ nnọọ kwugo ogbe anyị nwa dị ndị na-ekwu okwu a na alụ ọga na asụ kwuwe, kedu onye contribute more? Ọ ndị nwụrụ anwụ aga na ahụ family ha. Ele otu esi echedo family? Ele otu esi atụ family ha thank you? Now ka m jụọ, Maazị Nnamdi Kanu nọ na nga 6 years, 5 years now, na ndị IPOB nọ na nga 10 years now, who has contributed more? Unu achọghị, unu agaghị ala ka ịnọ nke a maka ekwuo ya akpala Maazị Nnamdi Kanu. All the praises, all the clapping ga-agara Maazị Nnamdi Kanu. It doesn't matter who dies, and that is why anybody can die, he continues. That is why DOS, Chike Dozie ma Chinas, ndị ile ha bi okwu abido ọrụ, unu pụtasị a ga-eji azịza zara ha, because no other person matters except Maazị Nnamdi Kanu. Unu agaghị like unu nke a, but that's the truth. Until we begin to value ourselves, respect ourselves, know that anyị niile na-contribute one way or the other. Kene onye ọbụla na-contribute, ọ gaghị work. People will continue to fall by the wayside. Asa onye ọbụla lasha, Maazị Nnamdi Kanu ọ ga-emenwu ihe a? Nna anyị, unu ọdụ ole na-etinye nye kedu aha nke nọ n'Imo Steeti, nke onye MASSOB ọkwa? Everyday after ya na-arịa Maazị Nnamdi Kanu eze, everyday ya na-agọ Maazị Nnamdi Kanu ọfọ. Ọwụ arrogance, not regarding and respecting your members. So the anyị kwesịrị ịma that we are all comrades in this. We need the ndị nọ na nga needs our support. Anyị nọkwa outside need support. Ihiri onwe anyị aja and not to fight. Maka na ihe a nọ na ya fight to date, anybody can fall any day. Anybody can fall by the roadside. Asụ nwanne ndị abụla ihe na ndị alụwasị ka emebisie ka ọnụ ọ na-ahụdo na ihe a na-eme na-emebi. Pointing accusing fingers cannot help anybody. Ị na-atụ onye aka, onye a na-atụ m. The war is now among us. Ọ wụdị ihe ihere ka ọ. Ọ wụdị ihe ihere ka ọ. Na ana m anụ sọ m ndị agha nọ nga, ana m anụ ihe ha na-ekwu. Ọ ihe ihere ka ọ wụ. Na anyị nwa ndị ike kwesịrị na otu mechie ọnụ na-etu ozi bantas. Onye pụtasị oke ka akwụsị, ndị na-ebu egbe na mmanwụ ndị ahụ na-achọrọ ka ọ kwụsị because ha ga-ebenefit from the trouble. How will Chike Doziem feel with ọrụ ọ na-arụ na nwụọ ọ na-ata? Encouragement bụ ịgacha ọrụ bata gị kpara phone type ọ na-akpọ ya iyi. Ọ bụrụ na e nwere ihe ọ mere unu kwuru, why didn't you do iyi ka a na-akpụ? How can you communicate by ịkpụ iyi? How can you communicate by ịkpụ iyi? Ya ikwu mmadụ na-ekwu n'okwu, you respond to ihe onye ahụ na-ekwu. Unfortunately, ọ gbasara m because onye ọbụla mmadụ kwuru okwu, kama ị ga-asa onye ahụ okwu, ị na-akpọ onye ahụ ya onye ara na-akpụ iyi, na ọnwa onye ara na-akpọ mmadụ iyi, onye ara ka ị ga-eme. Na-agwa ya okwu, ya na-akpụ iyi. Ị na-agwa mmadụ okwu, onye isi zuru oke okwu, ya asa gị. So and onye ara na-akpụ iyi, ya na-ewe iwe nwe dị iche. So that unu ọhụ na ihe unu na-emejọ ndị ewute m. Echikwe m pụtakwagara onwe m live kwukwe ihe m na-ekwu, ọ ndị ewute m because onye ebe i kwuru okwu ka a sane person, onye ahụ akpụwa gị, it means that person is insane. So you need ihe so onye ahụ okwu, you move on. Anyị ga-ekwugide okwu a gbasịsịcha ndị niile a na-agba ọkpa n'ụzọ ahụ ga-agbakọ igwe onwe ya n'ahụ. Maazị Nnamdi Kanu, nwoke mmadụ nọ na nga na-atara onwe ya ahụhụ. Anyị niile ga-ejikọ aka ọnụ. Ihe ọbụla onye ọbụla ga-ede ewu ịkọwa ihe ndị amị nye unu nwa na onwe ụnọma otu ndị amị ịmụrụ ọma ihe ndị amị na-eme na East. How many of you pụtagoro tata dee maka ndị amị na ihe ha na-eme? Ndị amị ka denwe be anyị, denwe ya under siege, na-anaka ego till today. Ahụbeghị m enyi of you pụta n'okwu okwu maka ya. Ndị polisi, agara m Owerri, from Okigwe pụọ Owerri to Okigwe, ha enwere more than 13 checkpoint police a na-ana ndị be anyị ego. Ole ka unu na-ekwu maka ya? Ihe na na-eme unu pụta, ihe unu ketewere na-etu banters at each other. Nwa ndị na-arụrụ onwe ha ụra na-edisturb ha. Unu chee na eyiri m nya unu leta m, chee onye unu jem o ihe eme ndị mmadụ ji lasasị. Onye pụta kwuo, unu mee ha attack, kwuo ohi, ndị mmadụ alaba. Not me. Unu ga-akpụkọta iyi kwuru ekete n'ihu lachịcha. So ụmụnne m, biko, ihe m na-ekwu n'abalị a wụ na onye ọbụla pụtara na social media na-akpọ DOS iyi na-enweghị ihe ọkpụrụkpụ, ihe ha ji nhụrụ anya, ha ga-asịwụ ihe ha mere ọ ndụ chọọ ka adọsa IPOB ka ha nara ego, nnukwu ego, and we must resist them. Onye ọbụla chọrọ ịkwado Maazị Nnamdi Kanu kwesịrị ịkwado IPOB, ejikọ aka ọnụ na-ekwu, na-epush maka mpụta ya, na-epushkwe for the struggle. Ndị mmadụ anwụọla n'ihe a. We've gone too far to go back, ịghọtago? And for nnụnwa, unu etufula na-eji onye dị na-akpọ m imo, ịdị na-akọ nonsense ọwashi. Unu agaghị achụ m otu unu ji eche ndị ọdọ. Na-ekelekwe my fans, ndị kwechiri m, na-edefend. Enwebeghị anytime pụta kpọọ Maazị Nnamdi Kanu iyi, but Maazị Nnamdi Kanu wụ mmadụ, ọ bụdị eze. Onye agwara m, a ga-agwa ya okwu, a ga-agbaji ya olu. Enwe nke ahụ wee bụọ ya wụ a good follower. Ihu ihe onye isi na-eme na-aga, ị ga-esi ya mba. Onye isi ị na-agati ya, onye ọbụla hụrụ ka onye isi ya kwechiri, onye ahụ wụ onye arụrụ ala. Nke ụnụ hụ na-enwe ike iwepụta ọnụ gwa Maazị Nnamdi Kanu nke a dị mma, nke a dị mma, ụnụ wụ ndị arụrụ ala, and ụnụ na-eri from ihe a ụnụ na-akpụ m maka m sị Maazị Nnamdi Kanu. Ndị a na-alụ ọgụ awụ ndị otu ha, awụ ndị otu, ndị awụ ndị otu. Why not bring them together first? Mgbe ị pụtazie gị mere ya awụ na m akparịala ya. So ka anyị gbazie nke anyị niile ga-anwụsị, anyị niile na-ata ahụhụ ya. Ụnụ ọma ebe m nọ na ụnụ ọma ihe m na-eme. Ndị na-eme ihe ewu, ndị na-eti ibedo kọgụ, ndị na-emebere njọ, ndị ịnọ na social media na-akpụ iyi. Obviously, ọnwa ọrụ ka e nyere ha, ha ga-arụ ọrụ ha, mana ọnwa anyị nwa wụzi ndị mmiri ihe a ka ọ dịrị iwere ire ego eze anyị ọnụ. Ndewo. Somebody, oh, please tinye ọnụ n'okwu. The line is open now. Anyị na-eme ya line by line. Please put yourself on mute, line by line, 2 minutes. Ogbo. Lọlọ. Ehe. Lọlọ. Nwoke. Mgbede ọma. Ndewo, nwanne m. Ya, Lọlọ, please, mmasị gị, mmasị ka nwere opportunity a sị gị jisi ike. Ihe ị na-eme adịrọ isi. Anụ abịago m your life several times, but ihe ahụ, the first day m nwere opportunity ịgbagote nnukwu okwu, so nke izi ana m ebunye gị ube ekele. Nọ, nwaada Igbo ka ị bụ, ọ ihe ada kwesịrị ime ka ị na-eme. Ọrụ ị na-arụ adịrọ izi, ọrụ ị na-arụ adịrọ izi. Then ọzọ, dịka nwanne ya, n'okwu akpụ n'ọnụ bụ I keep on asking people, ihe a na-ekwu kịta, ihe anyị ji maka ya wee pụta is for restoration of Biafra, not for any individual. Doesn't matter your post, and ọ bụrụ na your post, no matter how elevated the post is, if anything happen, should we just close the struggle down because something happened to somebody and we went home? I keep on telling people when I see them shouting and saying, na-ekwu ihe niile ha na-ekwu, ihe m na-ajụ ha bụ, unu echetakwara na ndị mmadụ anwụgo na ihe anyị nọ n'ime ya? Enwere ụmụaka amalọzi nna ha, ọ amaghọ m na ha ebu n'afọ nna ha nwụọ, asị na a na-azọ nwere onwe Biafra. Enwere family close goro today because of nwere onwe. So a lot of things has happened for people ịpụta were ihe a na-agba bọọlụ now. Ọ bụrụ na no, like otu anyị nọ kịta now, Maazị Nnamdi Kanu nọ na nga n'ọlọkwe, mana ihe ahụ a different case ka ihe ahụ altogether. Mgbe ọ nọ na DSS detention, the status dị different from now. Ọ nọ, ọ bụrụgo a convicted somebody, whether it's okay for us or it's not okay for us. It has been officially there. And nke bụ eziokwu bụ na nọ people that are involved in this very struggle, deeply involved in this struggle, anọghị na Nigeria, most especially ndị nọ foreign land. They are paying the price of the conviction in one way or the other. They are paying the price in one way or the Nna, other. hold on, nna, hold on, ka m saa Ijele. Ijele n'ebe a, ịma ihe ọ na-aza awụ m arọ bụrụ n'agụ. Ijele si na-eweli iwe anụ ọhịa. Ijele si madam ntị ịkpọ, ọ sị madam ntị ịkpọ Ekperima Nnamdi Kanu said if he dies, Biafra will come quick quick very soon. And ọ gị ga-anwụ, ọwụ Nnamdi Kanu ga-anwụ. Chineke ga-eji ya charge ọbara ka a ga-awụ last wee nweta Biafra. Ọkwa ị na-akwafusi ọbara ụmụnne gị. Tinubu, ị ga-adị ka Adakaboro. Tinubu ga-eme gị ihe Black Scorpion mere Adakaboro. Nnamdi Kanu ga-anwụ. Nnamdi Kanu ga-arụ ndụ hụ Biafra. Ekpe m na-ekpe ụka Chineke nye the strength to carry on, maka ọ dịrị easy. And anyị niile nọ na apụtago m. Ijele machara onye mbụ. Anyị niile na outside, sọsọ ekpe m na-ekpe ka Nnamdi Kanu chịkwa ime ụlọ ya, ya chịkwagoro na IPOB ọnụ ka anyị zọpụ njem. Ijele, ọbara anyị ka Chineke ga-eji fesa n'ala Igbo a ga-eji enweta Biafra. Nna, kwuo ihe ị na-ekwu. Okay, Lolo, ndewo. Biko, like, because ịma na onye ọbụla nwere limited time. Like what I normally explain to people when I come across some of them, I keep on telling them that Mazi Nnamdi Kanu have been convicted now. The only genuine easiest way o esi wee pụta ahụ restoration of Biafra. The only other option ya nọ there bụ that he give up on Biafra and scatter whatever that has been put together. That is the only way Nigerian government will let him go. So ihe a na-eme na-asị gị he's coming out today, he's coming out tomorrow. Well, I wish he come out. But if you look at history, history has shown that there is nobody involved in this type of struggle that will be captured and will be out. If you use Ambazonian people, for example, their leader has been in prison for nearly 12 years now, if I'm not mistaken. But they are still doing their own struggle in their own way. And similar thing that is happening to IPOB now is what happened in their own, because they divide into many groups and begin to, the ones that are pushing forward are pushing forward, the ones that are going back are going back. So that is why they have been there for many years. So what I'm trying to appeal to our people is this. There is nobody that hates Mazi Nnamdi Kanu. Nobody hates Mazi Nnamdi Kanu. And then Mazi Nnamdi Kanu is not an angel and is not God. If there are things he do that is not right, he has to Agbazie ya olu, agbazie ya olu, mmadụ ka ọ bụ. 2011, 2012, when he started this thing, he will make it open in Radio Biafra. "If you know anything I have done, come and tell me." Agbazie ya olu. Say it open. He do it to people, so why his own case be different? Always something all melu adro good. He has to be corrected. That is not an insult. That is not insult. So unless we want a second Nigeria or a country that Nigeria is even better off. Because it's in Nigeria that you will say this person is president and when he does something wrong, everybody will be clapping for him. Is that what we want? Mm-mm. A ga-agbaji ya olu. Is that what our people are dying for? A ga-agbaji ya olu. So if our people are not dying for that, then we should be able to correct whosoever it is. Whosoever, no matter, everybody has paid the price in one way or the other, directly or indirect. We have all contributed, we are all paid. Whether you support IPOB or you don't support, you have paid. So our people should be, I'm not saying that those who are paid or who come out to destroy the struggle should not continue. You should continue what you're doing because you are making us more strong. But those of us or those of our people who are genuine in mind should know that nobody wants Mazi Nnamdi Kanu to remain in prison. For me, I think the greatest gift he will have, even according to his broadcast, is restoration of Biafra. So all these things you come out, some people come out and you talk to people anyhow, you insult them, people you never meet once, people you don't even know, people you have not even I'm come telling across. you, I'm Just telling you. because all of us, yeah, we meet ourselves in social media. So when somebody is talking, maybe a boy of 20 years, because you have access to phone, you will be with your phone and insulting somebody who is old enough to be your own father. That is not Igbo people we are. That is not our way of life. One of the things they know Ngwa Igbo ngwa people round up, is to round talk to round people up, with respect. Round up. Yeah. No, because in my conclusion, what I'm trying to say, I want to use this opportunity to talk to those who are still into what is going on in the restoration of Biafra to keep on pushing. To keep on pushing. One day, the dream will be achieved. Ndewo. But you see, no, you see this thing that is happening now. I believe na aka Chukwu Okike nọ inside. Just ask yourself, had it been that all this character from the siblings is not played out, and maybe Mazi Nnamdi Kanu is outside and he was the one that get Biafra for us, they will just change the family name to Biafra. You will not even talk Igbo Biafra land anymore. Ọ dịkwanụ possible? You can't talk. You can't. Ọ dịkwanụ possible? Ask them now. Ask them from the one in the house to the one in the Germany. What is their job? What are they doing for living? They depend on the money that other people that suffer, that contribute monthly to live a good and better. All these things you see, they are fighting for. It's just for enjoyment to continue. It's just for a better life to Oga, continue. Let up another person talk, please. Ngwa nna, round up ka onye ọzọ contribute. No, go up. Ndị Igbo kwuru okwu sị na Ka ọ dị. Asụ okwu ya ka ọ mara ka ọ ya adị. Otu a ka ọ Jisi dị. ike n'ihe ị na-eme. Asị m aja ala Igbo chere gị ume. Ndewo. Eh? Ise ise. Ojije gị. Ngwa, ekwensu o ekwensu, nwoke ọma. Ekwensu ọmụnwa lọlọ, ekelekwa m gị lọlọ, nnukwu nwanyị. Nwoke ma. Lọlọ, anyị ma wụ your biggest fan. I know. Ikwutere mma, ikwutere njọ, anyị nọ ya. Mba, ihe m ji against, achọrọ m nke ụnụ ga na ihe niile. But ịma enwere ịchọrọ ikwu eziokwu na otu o si dị gị n'obi na ndị enwe ndị gị nga ataghị gị saboteur ahụ tagha gị kwụ na nebulọt ịghọtara na ahụ nke bụ eziokwu nọ nga ahụ wụ ọmụ a ekwensu ama kwu n'eziokwu and ọ dịkwanụ mma anyị nwa ị na-ekpuchi eziokwu aka. The earlier anyị niile mana IPOB belong to Nnamdi Kanu, the better for all of us. Ka ya pụ nọ ị na-ahịa and o nwere right ime ihe ọbụla masịrị ya, ịnọ ebe ọbụla ọ nọ a control company na ya MASSOB wụ nke ụwa ziri ike ewu onye ga-abịa na asị gị ịdara gawa MASSOB uche ụwa ziri ike, they no born you well. Ọ nke ya nwa, despite na etide aha Biafra na ya, that doesn't mean na it belong to you. Nnamdi Kanu ga na ebe ọbụla ọ nọ nyewe order, control business ya. Ịgwa m ịpụta na ya esi m na ọwụ ya nwa m kpọkọrọ Methuselah ahụ na ụmụnne ya, anyị togoro nwaanyị achị ebe a ghọtara ihe niile ụmụnne ya mere Methuselah ahụ, ọ dị aware 100%, ọ dị in support of them. Ọ company ya, onye ọbụla masịrị ya ewepụ ụnụ nwa workers ya, ma Chinasa Nworu, Chika Edoziem, workers Nnamdi Kanu under his company. Ọ dị ya sọ ya today ya achụcha ha niile, chụchikwa Methuselah ahụ, create 10 men, create 15 men, all his company. Ụnụ nwa nwụrụ ọgwụ n'isi wago onye ọzọ, ọ na-aga agba mmadụ otu ochi control his company. Otu a Dangote nọ na ọ na-abịa bịa na agbawa otu ochi ya. A control company, ọ dị possible. Ngwanụ, ka m nyere gị aka. Ekwensu, ka m nyere gị aka. Ego IPOB. Ekwensu, ka m nyere gị aka. Ekwensu, ka m nyere gị aka, ka m nyere gị aka. Dangote awụdị ya ị na-anụ. Dangote ọwụdị Dangote enwe, Dangote enwe ndị nwe Dangote with him, mana ọ ya awụdị MD, ọ ya ka eji ahụ ya anya. Enwe ihe a na-akpọ board of directors. Ndị na-enwe company wụ board of directors. Ihe ọbụla na-awụdo ihe ịbụrụ kpọkọọ mmadụ etiisi aha ndị mmadụ, ọwụdị naanị m nwe my company, ọwụdị naanị m nwe. Anyị nwere directors. So nga ahụ ihe anabata mmadụ mee ha directors, they are shareholders. First by Fidelity na-enwe onye nwe ya nụ, mana e nwere board of directors. Ihe ọha onye a na-eji akpụ ya public gịnị nwanụ. Okay, ha ree shares. The moment ị gara na ihe a, put up your company, ree shares, ọwụwa dị gị nwe. And that is why eme ke dividend emekwa, a na-akpọ meeting, onye ọbụla contribute. Ndị MD, board of directors na sack MD. So unu na-ekwu ihe, just literally na-ekwu ihe masịrị gị, you understand? Maazị Nnamdi Kanu register the NGO. O mere ihe public. Ụmụnne, bịanụ ka anyị mee abịakwa n'otu ahụ ya anyị na-eme extort. When people na-eme mistake, onye wee gbazuola ahụ ụwazi ike enwe IPOB. That's not true. O cheat ndị mmadụ dọkọrọ. That's not true. Don't make it look as if people are stupid. Biafran restoration, ọnwụ nna Nnamdi Kanu ga-eme ya. Ọtụ onye ya Biafra ya chụpụ ya kwapụcha. Mind what you say. Ewela iwe, my language, biko. Ichi ikwu okwu gị, mee research. IPOB is a public ihe na na-akpọ ya public something company, public limited liability company. Once it is limited liability, it's no longer for one person. So please, Nnamdi Kanu is the leader of IPOB. Ha bịa nwee leader ya ụjọ na gwa m na the leadership of IPOB is DOS. Now, ihe dị wrong, I want you to understand what is wrong. I don't believe na Kanu the 100% in support of this. Kanu nọ na nga. Ịmahụ under what circumstance ka ọ na-etake this decision. Ị nwere ebe m gbadoro ọkpa. The only way anyị ga-eji akụchapụ onye ọbụla wụ na Maazị Nnamdi Kanu will stop taking decisions from prison, and ndị agha dị onye aka sị na ọ mụsọ ha wụ ndị chọrọ imebi ihe, ha wụ ndị chọrọ ịnara ego. Ọwụ gọọmenti bịa gwa ya si ya, "You see, Nnamdi, you must say this and say that." Ọ nọ na nga, a na-aka mmadụ ya na-apunish mmadụ na nga. Jụọ ndị gara na DSS. Dịka m ga-eleta ya, ọ gwa anyị na enwe onye gbara ya ụkwụ n'afọ ka ọ na-ebe saịpụ, ọ ga-akwuo ya, pụọ ga kwuo ya. Ime ọnọdụ ọ na iji asị mgbe ọ nọ na outside ọwa otu a ka o mege. No, please withdraw that statement. Please withdraw that statement. Nnamdi Kanu awụdị ya nwe IPOB, and ebe ọ bụ na aka ji ya, ndị anyị ga-ejide ewu ndị ọya ka ị na-ele anya ji m ụmụnne ya jidesia ndị ni mana agwazi ya ọnwụ na o kwetara na this struggle, ọ ga-anọ there mee declaration ga-esave this struggle. Ebe a ka m si jide ya n'aka. Mana ịsị na ọ ya nwe, please withdraw that statement. Ọ dị mma. He is not here to defend himself. Anam ihe kwuru. As far as I'm concerned, IPOB a private limited company signed by Nnamdi Kanu. Enwere ihe a na-akpọ private limited company? Enwere anything dịka private? No, ekwensu, enwere anything dịka Eji m the receipt, eji m the ihe a ya, ị ga-aga ọgụ gị enwe ya dị A gwara gị na ekwensu anaghị ekwu eziokwu. So ọ Nnamdi Kanu nwe. Ekwensu, ịma na anyị ada like anyị ada eme propaganda. I hope you know my stand. Ọgụ ya ejighị ya. Ọ Nnamdi Kanu nwe IPOB, ịghọtara? And o nwere right iri ime ihe ọbụla masịrị. We don't entertain propaganda. Ịchọ ikwu okwu gị, kwuo eziokwu. Anabatara m anyị ga-agbazi Maazị Nnamdi Kanu olu, mana anyị ga-ekwu ihe dị visible, ihe ahụrụ anya, you understand? Ị ga-apụta nga na-asọ ya nwe ọwụdụ Nnamdi Kanu onwe ọwụdụ na-enwere ihe registerara ọwụdụ ada notion aha nna anyị ya ka eji adịghị eji aha nna anyị ofu onye register otu. So please, let's be careful what we say. Let's not allow emotions to carry us. Biko, na my life, ihe na-adịghị sure of, don't say it. Or propaganda. A na-ebu propaganda against me, ọ na-ewe m iwe, and I will not entertain ibu propaganda against any other person. Biko, enwe ihe ọbụla m kwuru against you, isi na ọwa ashị, bịa defend onwe gị before me. Ọwụzie na ashị ka m tụrụ, no, I will apologize. Biko, Chigo, Chigozie, please. Ya, lọlọ, ndewo. Bịa, biko, mute onwe gị ọ bụrụ na ị nala ekwu okwu na. Yeah, thank you very much. Ya, lọlọ, ndewo. Daalụ. Ọchịkwana. Nwanne m, adị m busy, ana m emenu business ụnụ ọkpere m hụ ụzọ mmekọtakwana m ga-emere ekpere mmekọta m ga-emere ekpere nwa business m. Ọ dị mkpa, ọ dị mkpa, ọ dị mkpa ịdị ịdị ya. Bịa na-akwadokwa maka Gallery 2026. Yes, Galilei anyị, yes, ndewo, Galilei adị Igbo, ndewo ya. Ịma na lọlọ, ịma na nwere ya bụla a na-ekwu, before you know it, ndị asị na a na-eme Maazị Nnamdi Kanu attack. Ịghọtago the thing now? Mana ụlọ onye na-eme Maazị Nnamdi Kanu attack, you understand? So, and most of this, ama m ihe m ga-akpọ ha akpọ, you understand? Ha pụta, ha binye, ha mepee ọrụ, ha na-akọ ka ihe I'm telling you. Na-ekoche. I'm telling you. Without no reason. Ha ama m tukwuru etukwu ka echie echiche, chie echiche ọfụma, ka ndị hazi na ị na-ene awa people, ị na-ajụzikwa, abụzikwa ihe ha si na ndị Igbo nwa ma ihe bụ ya na ndị Igbo amagboro onwe ha n'ihe. Ị na-ajụzi kedu ebe amamihe nwa dịzikwana, you understand? Lọlọ nne m, enwe m much to say, not just jisi ike, you understand? Anyị fụrụ ihe na-eme ya na anyị makwa na ebe. So before onye ọbụla na-akpọ onwe ya na ọ na ọfụgbo onye Maazị Nnamdị Kanụ n'anya na minus Maazị Nnamdị Kanụ na Jizọs ya agbanaghịgo ya, ya jụọ onwe ya kedu ihe Maazị Nnamdị Kanụ na fight for. Ọ na fight for Afara Ukwu Ibeku, ka ọ na fight for Kano's family? You understand? Does Biafra belong to Maazị Nnamdị Kanu alone? The answer is no. No. You understand? So that is it. Ọ bụrụ na ị bụ a member of IPOB, or maybe na ị bụ a lover of IPOB, you understand? Ị ga-ajụ onwe gị kedu ihe IPOB stand for. Ha stand for Afara Ukwu Ibeku, ka ha stand for Eze Israel Kanu Ukwu family? You understand? Mmerụ this useless siblings of Maazị Nnamdị Kanu ga-eji mepee ọnụ na-asị gị na ha bụ next of king. Next of king for what? Anyị na-eme ihe kingship here? Anyị anaghị fight for Afara Ukwu Ibeku, ndị ara nwụrụ anwụ everywhere. Mba, Chigo, don't call names. Chigo, don't call names, please. Ị na-ene ndị anya like this, ị na-echi ịfụ ka ndị a si aka ka anyị imagine pio njọ họmụ kerụtọ were n'isi ọ pụta, ọ na-akọ enyo sọsọ na ị na-anụ nwanne Maazị Nnamdị Kanu. Ọ bụzie na ọ bụ ya bụ Kanu nta nke ahụ kpụrụ ma gbuchichi onye ọbụla, jos na ị na-anụ nwanne Maazị Nnamdị Kanu, ị kwụrụ ọtọ si ofe 500 naira, €500 every day. Jos ị na-anụ nwanne Maazị Nnamdị Kanu, a na-enye gị €500. Ka you imagine some atrocity people na-abịa here na-defend? So does it mean na ndị nọ si there, okay, lọlọ, ha na-ajụ kedu ihe DOS merụ, kedu ebe ha si chọ ka DOS wee weta ego wee mee ya gbatuo Enugwu ha chọrọ ka DOS gbatuo? Ha na-ata Kanu nta Kanu ego anyị ha ji donate nye wofute dị ego ka ha fụzie ka DOS ama alụ ọrụ, ka ha ga-arụ ọrụ, ka ha ama alụ ọrụ. You understand? Okay, now these people, onwe ka ha si na-emeke progress, ha bịa si na sabotage ya. Ha juzie ndị a na-akọ inye a, kedu ebe nwoke ma nọ nke senator that time supportụrụ Maazị Nnamdị Kanu, signed for Maazị Nnamdị Kanu there? Why that man anaghị ejisi ekwu okwu na Maazị Nnamdị Kanu today, upon all the effort this man making? This man nke ọzọ adọcha, this senator anụwa na-represent ebe Maazị Nnamdị Kanu si, why this man ji pull out of this case? This man na-anọ na court 247 akwa. Ha ebidogo sabotage the same man, ha ebidogo ibu propaganda against this man. Now ọ bụ na ha n'anya ha bụ na ha ma use ụlọ gị, ha ma mpendịta gị isi otu a ha si chọọ eburu propaganda so gị ozigbo ozigbo ahụ. Nke a bụ threaten eziokwu. Gị eburu threaten bịa ozigbo ozigbo ahụ, mana ha darịa Maazị Nnamdị Kanu. Ọ bụrụ na ị chọghị stop ihe ụmụ nwanne gị na-eme, ọ mego mistake, because na o mego ka onye ọbụla mepee anya, onye ọbụla na-ekiri onye ibe ya. Nke ọbụla onye metere bịa, ma ọ kụziri anyị, o mere ka anyị mata na ihe ọbụla onye mere, kwuo ya. Ịmara nke m mere, pụta kwuo ya. Nke i mere Maazị Nnamdị Kanu bụ na ị chọghị egwu ụmụ nwanne gị ha kwụsị criminality ha na-acommit in IPOB, na ọ bụrụ nke mpa ha. Ọ nọrọ na nga na Maazị Nnamdị Kanu nọ n'ime nga. How can you do that? N'ọlọ he have, ọ nọ na nga, mana ọ bịara isi anyị, ọ kwuru ka a gbara ọnya ego, avid bụ ọnya ego. Ịdị sure nọ ya kwuru? Lọlọ, kwa video ya dị ebe ọ sịrị avid bịa tụọ ego, a support avid ka ha tụọ ego. Why not use that opportunity wee so ụmụ nwanne stop ọda rubbish ha na-eme? Mana ọ sịrị Avid, ọ sị Avid gbagharịa ọnya ego. Ịghọtago the thing? Na ọbụla mmadụ kwuo ya, towel ya efuo ma pant ya efuo. No, you have to say it. Akwa ọ sịrị anyị, you have to speak the truth regardless of what it will cost you. Ma lọlọ nke a na-ewere ndụ m, ya were ndụ m. I have to say it. Ya gwa ụmụ nwanne ya ha stop ọda rubbish ha na-eme. Ọ taa ka a si na azụ kpotela anyị Simon Ekpa. Anyị tara afụfụ ya till today. Not knowing na ha na-arụkọ with Simon Ekpa, a sabotage sit at home. Ha na-amala anything about it. Efu useless idiot ọ chịrị eze 7000 ọpụta na-akọ enye che na ọma ihe ma mmanụ anụ ọhịa n'ụlọ onwe ya ka ọ bụ. Lọlọ, biko, ya dịwa. Ndewo. Ọya. Ee, ụmụ Tigara, put on mute if you are not talking. Nna, ngwa. 2 minutes. Ụmụ atụrụ Jizọs. Ndewo. Nna, raise your voice. Raise your voice. Ife m na-ekwu wụ na ndị DOS na afụgo ka ife si aga. Akpọrọ ha iyi o, amara ha ụra o, ihe ma ọ bụ na di struggle aya iwu bụ na ya emerụ ya n'isi. Ndị a niile nwụrụ na-ayakwa anwụ na nkịtị. Anyị akwaghị eji maka na akpọrọ mmadụ ime ọ bụ na-akparị mmadụ si oke ka ha hapụzie ka ozu ihe niile anọsị na nga ya, ka ewezie ha, ewezie ya, emezie, ewezie ya, wuru nke ejide aghụrụ mkpụrụ obi, nke ejide aghụrụ kidney, nke ejide aghụrụ anya, ewezie ha mere ihe sọrọ ha. Maazị Nnamdị Kanụ nọ na nga, ka e wee nọ na nga ihe a bụ nke mmụọ ji aka na ọ nọ na nga na mmụọ mmadụ ihe na-eme na ọ ihe a na ka m si wee kwuo efu ya, ka e wee nọ na ka ọ dị ndị na-outside na IPOB. Ihe niile a na-ada n'isi iwu bụ na ya emegide ruo n'isi. Mgbe emegidezie ya, Maazị Nnamdị Kanụ pụta, ajụzie ihe a niile na-eme. Ọ mara anya ya, iwu bụ na ya ata ahụfụ ya, na ọ mara anya gbachi nkịtị, ihe niile a na-eme, ọ ga-ata ahụfụ ya nke onye metara n'isi ya. So ihe ma bụ na iwu bụ na ya emegide ihe a, emegide ya ruo n'isi. Anyị anọkọta kwụsị n'ụzọ. O nwere kwenye nwa si na cross go the na-agago place of no return, na cross go Rubicon, na onwe ezi mmadụ niile agha anwụsị a na-akọ ife a na-akọ hia. So nne m, onye ọbụla na-akparị gị ihe ma ọbụla onwe ndị eziokwu na-agba agba and ọ ya agbagidekwana ha, gbagbuo ha. Onye fụrụ eziokwu na-asị na ife na eziokwu wụzi asị, onwekwe ihe. Onye ọbụla bụ eziokwu anya abịa ya nso, ya na ezinụlọ ya na ọbara niile awụfusicha ndị mmadụ nwụcha, ịpụta hapụ ihe anyị akọ na-akọ ihe ọzọ. Nsogbu ọrịa ka anyị na-ejekwa n'ubi ma ji n'aka. Ịma ọbụla DOS, IPOB mara amara na prime minister ndị France onwe oge amara ya ọra, mana ọ sịrọ na ya achịzi. So ihe a na-eme kịta, ha marakwa amara na iwu bụ na ya emerụ ya n'isi. Maazị Nnamdị Kanụ anya, Maazị Nnamdị Kanụ anọrọ ya, ọnwụkwa ka hapụ ndị a niile nọ na nga, maọbụ ndị a nwụsịgo olu ka ha nwụọ n'efu. Ụdị ihe ahụ anyị ekwe eme. Ọ dị ego mma. Nke ize atụtara eburu jee risa, iwu bụkwa na ego ahụ ka ha wee rie ego ahụ, a ga-ebupụtakwa ya ụmụ oge ruo. Ma ọ bụ nwara kịta na ebidobe mmemme something about it, amara ka esi wee tụsie ego fipụpụ eburu ego si na ha bụ ndị nwa. Ụdị ya ahụ ekwesịghịkwa ka aka ụdị akụkọ ahụ. A sịkwa na osi a na-adụ mmadụ n'anya igboro na-abụ. Ọ dị mma, ọ dị mma. Mmanụ, ndewo. Ndewo. Okay. Ngwanụ, onye na-ese ya? Lola, good evening. The Ndewo. reporter. Ndewo. Yes, Lola. Nke bụ eziokwu wụ na. Ndị a niile mega APP leadership attack, most of them, they don't really understand the structure of IPOB. Yeah, with the fact they don't really understand the structure of IPOB. They forget that in IPOB there's something called, never have a code of conduct in IPOB. There's something called code of conduct. Anything that you are doing that is not aligned with IPOB code of conduct, IPOB leadership will not accept it. That one is the number one thing. That's why once you engage yourself in any subordination in IPOB, no matter where the order is coming from, IPOB leadership will not implement that order. That one aside, ndị a na-agbara na social media na castigate leadership, both Metusela them o, Achalugo Njideka o, I can say, m ga-agwa gị now that na Achalugo n'onwe ya ọwụdị IPOB member from beginning, from day one to now. Ọ join the IPOB up to now, today. He never go to IPOB. Ọpịa ndụ taa. You never join IPOB, not ọmọdé ebe meeting nọ, unit, zone, district o, any, all of them, ọmọdé ebe ha nọ. Ọ ndụ taa, ndị nọ n'akụkụ amachari, anyị nọ n'akụkụ amachari. But everyday ọ bụ everyday nwere ya, everyday na social media ọ bụ Echesa nwụrụ n'ọnụ, everyday ọ bụ Echesa nwụrụ n'ọnụ. Onye na-awụda na IPOB member is not even a registered IPOB member. Otu unit of M ga-eme research on this Chinasa Nwuru, maka na onye a na-akpọ afa nwekwa na ihe ọ na-eme. Chinasa Nwuru. A ga-enwerịrị something dị so special about this Chinasa. Chinasa Nwuru is the headache. Chinasa na-agba ha ezigbote ara. Lee, achọ m elee otu m ga-esi enweta this guy ka m kwuore ya okwu. Chinasa Nwuru is the headache in our emoji with the headache. Ọ na-block on many things na IPOB when it comes to security side. Ọ dị ka anaghị ata ntị the guy ata. Mba, Chinasa Nwuru is ọwụ Chineke nke ama Chinasa Nwuru nọ na IPOB, ihe ndị bidoro ihe, the founders of IPOB, ihe the founders of IPOB. So ihe ọ na ana agwa Chinasa Nwuru, they just want to remove the guy from because almost every corner ọ na IPOB from beginning to end. That's why ọ na-enye ha chance to, ọ na-enye ha breathing space. That's why there is so much against him. And then I say, he should open his face, open his face. Ọmadike, it's not him not to open his face. Ele ihe ha ji face ya emekwen. Ihe a what them, if you want to see Chinasa Nwuru, go and join IPOB. Ọ naghị the face ahead. If you're interested to see Chinasa Nwuru, go banye IPOB, you will see him face. Ọ na head ahead. But ị ga-awa said, I said that na I said and also when na chọrọ Chinasa Nwuru, ị ga-achọgide tuka nke a bụ ya adịli because ị ga-ahụ ya. So m na-achọ egwu m igbo that wụ na onye ọla bịakọta ọnụ ka ekwado IPOB leadership na ihe a na-eme, because ọ bụrụ na ọwa IPOB leadership, ama m ebe sọrọ ka nọ today, because the first order Ọmadike nyere about Simon Ekpa, ọ bụrụ na IPOB leadership carry that order, ama m ebe IPOB karị nọ today. That order that Ekpa should broadcast in Radio Biafra, ọ bụrụ na IPOB leadership gara mee that mistake, where people will be today, among the place where everybody ga-akwụ today. And the same thing Amadike mere before, o nwekwala ya again, that you should support Redemption Azavi, but that's what alone is a subordination in IPOB. Ọ ihe m dị against ngwara ndọ up. So onye ọbụla say that na Redemption and IPOB, your leader say that you should support Redemption and IPOB, you people una symbol una get support here. They don't know that IPOB have a code of conduct. The first mistake, Omadike have engaged himself in the act of subordination, which is not acceptable in IPOB code of conduct, which he himself put in place. So onye sị that na you people are attacking your leader, onwe attack na-eme ya, a na-eme ya ụbọchị olu. Onwe na-etere our leader. Nobody hates Ọmadike. So a na any day ụlọ ọ pụtakwara from prison, he will account for whatever thing it does in that IPOB, because IPOB own family property. Ihe ahụ ọha, ndewonu ụmụ Chineke. Ndewo. Good evening, Lolo. Ndewo. Yeah. Yeah, ma, this thing, I na-ekwu ihe a ntị ndị be anyị check. Let's take ka I recall from the beginning ebe this IPOB nọ wee bido. 2014, onweghị onye jụrụ ese etu esi wee suspend the whole elders. Onweghị onye jụrụ that ese. 2017, onweghị onye jụrụ ese etu esi wee suspend the 11 DOS member after na counter from nga. All these things bụ the same handle ekesa handle bụ IPOB ka esikwa handle, because IPOB emere ọ bụ one man show. Nnamdi Kanu na hire nyewa na fire. So onye pụta kịta sị na ụmụ nwanne ya nwoke na-eme ihe Nnamdi Kanu ya ama ha eso m na aka ha. Ihe ọbụla niile Nnamdi Kanu, ihe ọbụla niile ụmụ nwanne Nnamdi Kanu na-eme, Nnamdi Kanu ma ekweteghị m, because o nweghị ka a ga-esi wee eme ihe ọbụla ya gwa ha their brother, ha ya gwa ha their brother, onye ya eme approve. Enwere ihe, chere, chere, enwere ihe i kwuru ugbu a m chọrọ ka i doo m anya, eh? Yeah. Isi na enwego DOS nke a chọrọ achọ, enwego leadership a chọrọ achọ before? Yeah, 11 DOS member after 2017. Jụọ the former members. Ụmụ ndị agba kịta bụ ndị new ones. Jụọ the former, jụọ ha. Ole ndị echekwana ha, ele reason eji wee chi ha? Kanu pụtara nye Uche Mefor this is ya suspend ya ha, suspend ya ha. Enya bụ ihe ma achụrụ Uche Mefor achụ, biko, ị bịara here na-akọ ihe na-amalọ. Ọwụdị Uche Mefor, ọsụ Uche Mefor si ọsụ Nnamdị nyere Uche Mefor instruction to suspend them. Ọ naghị ekwu ma. I will answer that question later. I'm here, I'm listening. Don't worry. Okay, so isi na achụrụ 11 DOS orukwe 2015, achụkwa ndị ọzọ ka 2017? Mba, 2014, I suspend the whole elders. Okay, elders. Now a na-suspend n'ọnwụ na onwe the constitution. Ị ajụzi that's why o ji wee bụ the Ị ma ihe mere na we can discuss IPOB and yeah, anyị enweghị you the details. So what you don't have the details, don't discuss it. And ihe anyị bịara ebe ugbu a now, who is blackmailing IPOB and Maazị Nnamdi Kanu? Nobody, onwe na blackmail. This team bụ Nnamdi Kanu and his brother. They are one and two. They are together. So unu na-ekwu that no. We are not here to discuss, we are not here to discuss Kalu and his brothers. Enwe ihe nwanne Kalu mere, nwere ụmụnne ndị ọdọ wụrụ ụmụnne ya niile mere ihe na ahụ. Kalu nta, Kalu mere nke a, Emma Kalu mere nke a, Nnamdi mere nke a. You don't just come here and generalize things and start talking about things. It's not good. Don't that, we should stop allowing our feelings, the way we feel. Anyị just Onweghị etu his brother ga-esi onye mee something ka onye amaghị abụ Kanu. Onye nọ na nga, ile anyị nwanne ya nọ na nga there. What are you saying? Ọ ihube nwanne ha eturu nwanne before? Ọ ihube nwanne ha eturu nwanne, gbuo nwanne? He call out. Ọ kago he call. Okay, ọ call go out his brothers. Ele otu ọ ga-esi akọlụ na ha out? Onye nọ na nga ya pụta, ele otu o si akọlụ ha out? Ịmama ọkọlụ gị, ịmama ọba na mba. Mana ọ na-enye instruction for 100 men. Like ịma ihe niile nda le for me, sọsọ ebe m nọ jide Kalụ owo Kalụ ugwu uche onye adịa njọ, ọ nọ na nga, onye be ya akọ nke onye be ya akọ nke, he is not witnessing what is going on. I understand that. Ihe nwe onye m ga-ahụ m na ya kparịa kpaa nkata, m wee gwa ya na ụmụnne gị ji ga-akpa ego ya, sị m nye proof. Ị hụrụ ya now ọnụ ha outside ndị na-enye ego. M sị ya na ije na anyị bịara nke anyị bịara ugbu a na lekwe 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 onye, lee onye nwere ihe eji weta ego, lee lelee na ndị nwe ndị mmadụ ibi eleta gị na eji akpa ego ya nọ nga nye m nọmba, sị m weta nọmba nye ntụ bịawa bịa letewe. This guy, onye ị ga-asị na ọha akarụ ya ahụ. So ihe ha na-eme ewu, onye ga-agadi agwa this guy okwu, ọha ndị ekwe ha. Onye ọbụla knew na m nwere ike ikwu. In fact, they never knew. Ha chọrọ ka m bịa, and ha ma ha na mena ya ga-akpụ ụdị nkata a. You understand? Ha mararịrị I wouldn't have, ha mararịrị ha gịrị ekwe m bịa, and Nnamdi Kanu wouldn't have heard what is going on. I understand Nnamdi Kanu's predicament, mana ihe m na-ekwuzi na awụ, as it were, that is the more reason why n'ọkwa na ịnọ nga ahụ, ha bịa ha asị ịsị, ha bịa ha asị ịsị ka ihe eji emebisi. And that is why m ji si, once Kanu were ihe a, so this is the leadership. Ngwa, for now, onye a dị in charge, onye a dị in charge. Mpụtazie okwu niile a, please, please, ị na-erecord nụnụ gị etigo ihe a gị na mute na-erecord. If you are recording me, put on mute and m atụja recording. Ị ga na-erecord mmadụ gbaa gị, why? So now, Nnamdi Kanu, that is why m ji sị ihe niile a na-eme gbakọ, Nnamdi Kanu can solve it. Ebe a ka m na-akpọ ya aha. Okay, onye bịa ya agwa gị nke a, amasị isi marakwa ama na onye ị na-eji nwere ike ọ pụọ ya jie nke. Onye ị na-eji oji nwere ike ime ọ pụọ ya jie nke, ti ya nnu, ti ya ose, jie nke. Ịghọtago? Ehe, mana obi ụgbọala, in order to put everything okay, lee Njideka now nọ na-edebe aha na ya na-ekwute Nnamdi Kanu, bupụta ESN, kwụọ Chinasa nwụrụ na ọ na-egbu mmadụ with ESN, chefuo na ọ Nnamdi Kanu onwe ESN as onye isi. In other words, ọ onye a ka ọ na-akpọkwa aha. Ị hụrụ ya now? Iji ike mmadụ nye mmadụ power, ị ga ịnọ n'ime nga, how can you control that person with the power i nyere onye ahụ? That's the question. Simon Ekpa, ngwa, kwuo okwu. Mgbe ha were aghụghọ bịa sị ya na Simon Ekpa ọ na-ekwute okwu, just gwa ya ka o kwuo okwu, ya pụtasị, ngwa, Simon Ekpa kwuo okwu. Ndị niile mere ihe ahụ ma ebe ha na-aga, ha sị Simon awụọla onye isi ọ nọ na nga, ha na hype Simon Ekpa. That was what happened. Ndị ebe m agwara m ya okwu, sị ya, ị hụrụ that small space ị nyere maka ọ gwa m sị na nwa amadi a ya just sị ya kwuo okwu, na ọ bụrụkwa naanị ya ka ya so kwuo okwu, na ọ ma ekwu okwu, mechakwa na ọmịa nụ mgbe ya si ekwu ule. M sị ya, is easy inye mmadụ power, ị ga-aratali ya that power back. Ịsịla na ya kwuo okwu nọrọ ebe a, ndị si ya kwuo okwu nwere ulterior motive ha na-eyi uzu gị. Ndị a na-agakwa agbake na ahụ, the same thing aga na-agwa ya, because majority of ndị na-aga n'owu, ndị na-agwa ya, ndị DOS, ndị akwa akpọ ha ndị DOS emene nke a, ọ mmadụ ka ọ wụ na n'uche nke ha bịa ha renjie uche nke ọ ga na-asị onye ihe nwe onye ọbụla bịa nga, lekwa ihe ha na-ekwu. They block ndị ga-agakwanụ gwa ya okwu dị positive. I'm sure mụ na ndị mmadụ agara gwa ya okwu otu m si gwa ya okwu, mmadụ 10, mmadụ 20, ọ ga-aghọta na-eflow. So mụnwa na-asị oke ihe m na-ekwu, ime otu esi akọwara ya na lọlọ Nneka ata eme nhata, ime otu esi akọwara ya. So that is why anwụ aga m ala ka ịchọ ikwu okwu maka Nnamdi ka anyị kwuo nke dị nke ị na ọma ihe ụmụnne ya na-eme. You can't, for sure you can't prove it, okay? And ọ nọ na nga, he can't really really defend himself. Nke anyị ma ọ na-eme ewu ihe a na-eme na ọ na-akọ ọtụtụ trouble, fix it. Ebe a ka m mejirekwa eruo echi ọsọ ndị otu ha kwuo isi n'ala, ha gbawa aja nke ahụ ka mma. Na ebe a ka dị trouble nọ. Ihe niile anyị na-akọ ma ụmụnne ya ọ na-eri ego, onye a anaghị eri ego. Once Nnamdi Kanu sị ihe niile bịawa from one source, finish, okwu end. And m ga-akpọgide Nnamdi ọnụ until ya mee that thing. Ndị otu ya sọwụ mkparị ka gbasa ha, because with this carelessness of Nnamdi Kanu, sorry, kwuru enwekwa ike ireze a na-erezara 100 men ọma ihe without otu anyị si acha ndị 100 men na ọkụ na-achị ha kpakpa awụ na anyị gbara nkịtị, ma ihe ọzọ ha ga-eme anyị n'ala Igbo. So go ahead. Sorry I cut you short, but I felt I had to correct it. Ọkwa isi na Nnamdi Kanu bụ ihe create ESN? Ọkwụ na ndị IPOB ụwa ụwa nọ no create one ESN, onye nwe ESN. So that ESN, onwe ma the details of the members, onwe ma their behavior, enwere office nwere ike report to their character. Nye m ji ekwu ihe a bụ that na ịma ịnọgata ịna-anọ isi na ihe na-eme na South East bụ ndị amị ndị asadokogo. Alọsụrụ m a distant cousin to this thing. Anyị ma ndị gburu elu. Our House of former House of Assembly member na-eyuzu wheelchair. Nwa bụ soja a na-abata akpụrụ ya gbuo ya. The man ma those boys gburu elu na-ajụ na-edisọpụ those boys ha kpụpụtara ya nwe ha gbuo the man, gbuo the man. O take ndị soja more than 6 hours ịgba egbe with those boys ka ha ji wee pụọ from my village. Nwa bụ onye Ụkpọ mele Ụkpọ ji wee dị peaceful mee n'ụzọghị those things n'Ụkpọ. So ị na-asị nọ ndị outside Ọkụkọ, madam, ị naghị agwa onwe gị eziokwu. I will correct you. N'anya awụ m onye ụtụ. Listen. N'ebe ndị amị gara agbagbu bụ ụlọ Ọsụmohu. Ebe a ka ndị amị gara agba m egbe. Mgbe m challenge ha, gwa ha na ha nwa na-enye ndị. Madam, mụ alọsụ. Hold on. Let me tell you, that is the problem, and that is what they want. Abịa etige confusion among us, anyị na-alụ ọgụ. Ọnwụdo naanị lọsụrụ mmadụ. Ele ote ndị amị ga-esi were more tank, more than four, from Ụkpọ to Osumohu to ihe a, ọha agha ọhịa ahụ, ọha agha ndị amị na-agaghị eji armoured tank combat ya chịpụcha ndị ochie if they are serious for 5 years. Ndị amị jiri agbagbu m because ị na-eme na a na-alụ ụlọ. In fact, a lot of people, mgbe m mezi na-akọ ndị na-ekwuzi nso, yes, na ọnya ha na-eme ịgafewe na data Osumohu road, ha ga-akwụsị gị, ha ga-ajigide m jigide m jiri onwe na village m. Ha jụọ m that thing, m sị ana m aga Nnewi. Ya sị m, "Where in Nnewi?" Sị ya, "Nnewi South." "Where?" "Ụtụ." "Where in Ụtụ?" Mkpọwa kwụwa kwụwa ha na-ajide m, sị ya so otu akụ nne-esi anakọrọ ndị na-abata abata address nyeze ndị unknown gọọmenti nye kidnappers, ha ga kidnap ndị a n'ụlọ. Otherwise, ka ihe iji my village name eme? By the way, ka ihe ị na-ajụ m ebe m na-aga for? Is it part of your brief? Ha ruten ha kọ ka ama m ihe mere na ha gbagburu m that day. M gwa ha na unu keep anyị under siege na oshi ụnwụ nwa ma ọ ga ihe niile a na-eme ma unu bụ egbe, unu nọ n'ụzọ, unu na-eche nche, unu ma mgbasa dịka bụ na-akpagharị. Ọ dịghị ka ndị a ga-eme ndị ESN alawa ha na-eme operate. Ị nụghị mgbasa dịka bọsị gị na ha mega operate na ha na-arụ ha ndị ha n'otu ndị amị ele ihe iche ha rụga. Gịnị ka kedu ife federal gọọmenti ga-eji move ndị amị na South East? Every 5 minutes drive ga-enweta ndị amị ya were kwe onye oshi na ndị otu wukpute ka ihe Asadikebo ga-arụzi ndị amị na-aga arụ. Why bringing in ndị amị mgbe a na-akpọta Asadikebo? Agwara gị, did anybody announce to ndị Ụkpọ na e nwere such people that will be around ndị Ụkpọ? By the way, ime ebe men na Asadikebo, kedu ihe iji marazie nọ ESN wụ nọ ndị nọ bụ unu? Ịma their identity? Ịma onye nwe onye? So how do you know is Anyị ma boys na our villages, na anyị ma ndị oyi nọ na villages. Okay, ndị ohi ahụ nọ na villages, ọwụ ESN create ndị ohi ka ọnụ enwere obodo na-enwedo ndị ohi? So ndị ohi nọ na village unu zuzu ohi ya wụ ESN? Ya ka m na-ajụ gị, kee ndị erecruitu as ESN? Ndị erecruitu ESN bụ the whole thief, ndị ohi niile ju n'ala Igbo. Nyanwa ka erecruitu as ESN. O nwere ezigbote mmadụ nọ na ESN? Okay, hold on. Mba, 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 don't interrupt. Ịma members of ESN iji manụ ndị ohi ka e recruit? Okay, ya ịma their office? I'm asking you, ọwụ anyị adịghị ekwu okwu office o. Ịma their office? Hold on, you are becoming emotional now. You are becoming emotional. Calm down. N'anya, my brother, ihe ị na-achọ ka m na-achọ, unless ma ị chọghị ịgwa onwe gị eziokwu. That's why I say don't be emotional, don't accuse somebody ị na-eji ha nka. Hold on, hold on, hold on, hold on. Ele otu isi mara na, hold on, ndị ị na-asị eburu egbe bi ọwụ ngị biri ịnọ na nga na mụ na ịmaghị their mode of operation now. Ndị IPOB, ị hụrụ ihe ị na-ekwu, ESN wu Igbo, IPOB wu Igbo, iwu Igbo awụm Igbo. Ndị Yoruba nwere Oodua, OPC. Ndị niile nọ n'OPC awụ ndị oshi, ndị nwere ndị oshi. Half of their youth bụ ndị oshi. Ị na-anụ nonsense a, accusation ị na-eme na-anụ ka ha na-eme. Inye onye oshi ọrụ, legide ya anya, ọ ga-ezu gị oshi. Listen, n'ime ahịa ebe m nọ, OPC enwene prison. Enwere onye otu ha zuru m ochi, akpọga ya polisi wa wa wa, ha akpọpụ that boy. Mana ha na-eme, ị gaghị ama ka ha ga-apụta na-akọ ihe ị na-akọ, even when a blackmail ha. Ele ihe ị na-ekwuzi maka federal gọọmenti kpọtara ndị army? Ị na-achọzi ikwu na ndị ESN ka ndị army si ike, federal gọọmenti jizi trainzie onye oshi kpọbata? Ị na-ajụgodo, hapụrụ ndị ESN first, ele motive federal gọọmenti ji wee I very confidence within the soldier. I dị very confidence within the soldier. Oke ngwa, kedu ihe ndị soja mere kemgbe 5 years? Soja, let me ask you this question. Lekwa ụkwọ, lekwa ụtụ a na-alụ m n'ụtụ. Anyị na-eji ụkwụ abịa ụkwọ, anyị si ebe court anyị gbagote ụkwọ. IPOB has been around from 2014, anyị hụrụ ha. ESN has been around from 2020. Ele mgbe insecurity bidoro n'ala Igbo? Insecurity na-ebido na 2020. No, 2020, 2021, mgbe immediately e mere Kanu arrest. I'm coming. Hold on, hold on, ka m kọwara gị nna, ka m kọwara gị na anyị kwụcha ihe anyị na-ekwu. If we don't find a way jikọọ onwe anyị ọnụ, ihe eme na gị na-ebika ọ, ihe anyị na-ebikazi on social media, ndị iro si n'okpuru na-egbu m na gị. I'll tell you what happened. Ndị Fulani herdsmen, from mgbe ndị ESN, ihe IPOB ji wee formụọ ha awụ maka Fulani herdsmen na-enye nsogbu ma ndị ụkpụ na ebe niile. For Fulani herdsmen na be anyị. If not yes, not Fulani herdsmen na be anyị once. Madam, stop. Oh. Ọnụ ịdị na-atụ asị a, ọ dịghị mma. Chere, chere, hold on. Okay, ngụnwa na-ekwu eziokwu. Do you know the problem? You don't have a better argument. You don't have enough evidence to substantiate. Don't join me. I don't like interruption. I can answer him. What is it? ESN na Nnamdi Kanu mebisiri ebe ọbụla. That is the truth. You have to admit that. Ele ihe m ga-eme admit? Lolo, can you permit us respond to him? You cannot, please. You cannot, please. Nna, biko, eh? Hello, Nna. Let me tell you, hold on, please, please. N'anya, eh? Assembly member na be anyị, ekwuru ekwuo ya, ị na-asụ nọ ndị army. Okay, ele onye isi akpụrụ gbuo. Hold on, hold on. Support ihe ọjọọ. Onye na-asupport ihe ọjọọ ya ezu ya ahụ. Onye supportụrụ ogbu a na-egbu ndị Igbo n'ala Igbo, innocent blood. Ka ala Igbo hurt the person back. Okay, Nna, ngwa, let's do it this way. Nna, let's do it this way. Ọ bụrụ na ndị army gburu our youth, gị na-asupport ha gbukwe ndị bụ ụnụ. Ọnwụ na ndị army atọ soro gbusisi ndị mmadụ, ha na-asa edekebọ, gị na-ebo ya ndị ESN, ha gbukwe ndị bụ ụnụ, ha soro gbuo gị. Mana ya ha eruru that na in Nsị gị, ọ bụrụ nọ ndị army na ndị otu Asari Dokubo na-egburu ndị Igbo, gị na-ebo ya ndị ESN, ha gbuo gị, gbuo ezinụlọ gị. Mana ọnwụ na ọwụ ha nwa, ọnwụ na ọwụ ha nwa ha, Chukwu chekwaba gị na ezinụlọ gị. Ị na-akpụ ihe. Nsị gị na ọ bụ nọ ndị army kpara mkpamkpa akpa na ụkwọ ha na ndị otu isi ha na ndị otu Asari Dokubo, ha gbuo ndị bụ ụnụ, gbuo gị. Mana ọ bụrụ na ọ bụ ha, Chukwu chekwaba ndị bụ ụnụ. Ọ bụ na ndị ESN bụrụ ndị Igbo, sisi gbukwa gị na ezinụlọ gị. Because ihe No, gụnwa na onwe gị, ọ bụrụ na ndị ESN, ọ bụrụ na ndị ESN, yes, ihe ahụ i kwuru ugbu a now, I accept. Ọ bụrụ na ndị otu ESN gburu ndị Igbo, pụta nnọọ kpụrụ ndị Igbo na-egbu ndị ESN o, ọ bụrụ onye ohi mebie, enwe onye na-ezu ohi, maka ndị polisi na-enwe onye polisi na-ezu ohi, onye polisi zuo ohi, ejide ya, tara ya so onye ohi. Ndị ohi nọ n'army, ndị ohi nọ na polisi, enwere ndị ohi nọ n'obodo. Now listen, ọ bụrụ na enwe, gedo m ntị, I accept the, listen, I accept na anya m agwa gị nna, dị iyi na-edu, I accept. See the way I will accept it: ọnwụ na ndị ESN ordinarily asa otu ọha ga ha akpụrụ ndị Igbo gbuo, ọwụdụ mebie onye oshi, mebie enwe among them onye na-ezu ochi, onye ochi ya ga zuo ochi iche. Ọnwụ na ndị ESN as a group ga na-akpọpụta ndị Igbo na-egbu, ha soro gbuo omi na ezinụlọ m, I accept. Mana ọ bụrụ na ndị army intentionally kpụrụ our youth gbuo, then ndị otu Asari Dokubo intentionally gbuo ndị Igbo. Ha gbuo ezinụlọ gị, gụnwa na ezinụlọ gị, kwuo ise. Kweta na that prayer. Ihe elu ada na. Kweta na that prayer, kwuo ise. Isi na ọnwụ na ndị ESN as a group pụta nnọọ ka kpụrụ ndị Igbo na-egbu, ha gbuo ome na ezinụlọ m. Mana ọ bụrụ na ndị army Nnamdi Kanu is a terrorist, created a terrorist group. And Nnamdi Kanu mere IPOB ka otu na-asa ndị Igbo isi na nnapụta ha ego. That is the true part of it. Allow him finish now. Allow him. Adị m like ihe. Don't control me. Allow him finish. Ya kwucha ihe ọ na-ekwu nụ. Uwazuruike mere Nnamdi Kanu bịakwa mmekwa ya. So everything bụ na n'ahụ ndị be anyị ka ọ na-aga. This death bụ n'ahụ ndị be anyị. Until wepụta onwe anyị eziokwu. Without that, we are doomed for destruction. Until wee gwaba onwe anyị eziokwu, we are doomed for destruction. Uwazuruike mere buru ego nke na Nnamdi Kanu 2020, 2014, ọ suspend the whole elders anyị nọ wee mepee. Na ka ihe bụ iwe gị, na ele ihe bụ iwe gị? Ọwụ ndị Igbo a na-egbu, ka ọ wee ego a na-ebu? Kedu nke bụ your interest? Ị tọọla ego a before? Ndị Igbo a na-egbu. Have you contributed before? Have you contributed before? Ị contribute gị ego? Look, onye baa n'otu, onye nọ n'otu ga-atụ ego. Mụ atụbeghị ego na IPOB before. I'm not a member. I can't question them what they do, okay? And ndị na-ebe ahụ ka ha mara ihe, aka m ha mara ihe. Listen to me, Igbo. Ọ ka mma na ịpụtara apụta, ọ ka mma na ịpụtara apụta ka ijele, ọ ka mma na ịpụtara apụta ka ijele. Make your stand known, ịghọtago? And I will advise you, stop carrying propaganda. Ị hụrụ ihe a na nwee ṅụrụ today maka before m take down ka m ṅụọra gị ya, na ọ bụrụ na ndị army na ndị otu asadikibọ gburu ndị be anyị in genocide style, gị na-akwado ya, ha gbuo ndị bụ ha, gbuo gị, gbuo ndị bụ. Mana ọnwụ na ebụba, ọnwụ na ESN, ọ bụrụ na ESN gburu ndị Igbo intentionally, ha gbuo ndị be m, sikwuo ise. Ise. So biko, onye ọzọ, biko. Ana m like ụdị ndị a dị mma. You allow them rant, kwuo ihe dị ha n'uche, asakwana ha okwu, please. Biko. Nọ o ji fake account bịa ya na. Onye ọsọ na ya wụrụ na ọsọ ya were fake account na mụ na ya akpaala nọ na ya nụkwana nke m kwuru. At least ya aṅụọ na n'iyi na ya aṅụọ ehe, ya aṅụọ ebe ọ sị na ọwụ ndị army mere ihe merenụ. Biko, the next person. Maazị onye dọtọnụ gị. Lọlọ, ekele. Lọlọ, ekele m gị. Ndewo. Ụmụ Igbo, ekele m. Lovers of freedom, greetings from me, IPOB Biafra for Africa. Lọlọ, ọkwa all media ka anyị nọ, nne m. Isi agbarịrị gị. Isi Mmụ nke a, agbarịrị gị. Enweghị isi na-agbari m, enweghị isi na-agbari m. That's all. Ya wụ na ọkwa a na-azọ freedom. You can't get tired until you get your destination. Nne m, ọ bụrụ na e nwere ụmụ nwaanyị Igbo nọ ka gị bụ ịtọ otu a, ewu, ala Igbo ya dọkwanụ mma. Akwana ihe anyị ji na-ekpe ekpere na-asị, biko nụ, ndị ụmụ nwaanyị Chineke zitere, ụmụ nwaanyị, ndị nwaanyị wee ke bilitenụ, bịa zọọ ụmụ unu. Ọkwa na unu bụ anyị, unu bụ nne, bilitenụ utu oge unu niile, zọpụta ụmụ unu. Ọkwanụ nwaanyị mụrụ anyị, ewe na ya unu bilitere. Ndị oji ara azụ nwa ọnwa oge ụmụ ha. Nne m, ọ ife iji wee ife na-eme ụmụazị wee metụta gị n'obi, iwe na-eje na-epio ebe niile na ha aga na-aga wee na-achọpụta ife na-eme n'ala Igbo, chọpụtasị ya. Ọ bụghị n'ebe ahụ a na-ekwu ka a na-ekwu si na ị chọrọ ije n'isi mmiri ka ị mara ka ife niile si eme, ije fụ Nnamdi Kanu, fụsịa ya. Ọ bụ ma bụ onye izizi ji eje fụ ya since ebichiri anyị nwa bụ ndụ Nnamdi Kanu na-achị ha, make sure na ha ewepụrụ anyị n'ụzọ ka anyị nwa hafụ inwe ihe a na-akpọ contact with onye ndu anyị. But after that time ijesi wee bata wee kwuo ihe ego na onye ndu anyị kpara. Since that time na-emeghị attack, some people asịwago na ewu agent of EDO. Ndị Asari Dokubo, ndị Naijiria. Okay, oh, that useless man, ọ sị ya udo. That useless man wụkwa ọ ihe ọ na-arụ wụ blackmail, a na-enyekwa ya ego that udo eji eke ndị mmụọ. Ọ wụ a useless man. Na-ekwu nna. Na-ekwu network onye na nsogbu. I'm continue. I'm kwuore mommy. Achọrọ m ikwu. Ngwanụ, no, a na-eme line by line. Onye na-esote ya kwuo, ọ dịka network ya. Ka m wepụ ya, ọ gbagotezie ya kwuo ehe. Ọya ngwa kwuo, onye na-eso ya. Ee, ndị be anyị, ekene m unu. Ndewo. Ee, nwaada anyị, ana m ekene ife niile na-aga na be anyị, ọ na-aga n'anya ya. Enwere ife na-eme, onwekwana ife ya eme ka anyị kwụsị. Yes o. Igbo ya na-egbu ya na mana o nwere ikwu m na-etiri ndị Igbo, mana obodo m nọ na ya emego m experience onye Igbo, mee experience onye Ghana, mee experience ndị Eshia ma ndị ọcha. O nwere ife na-ewute m ebe ndị be anyị nọ. Ọ na-ewute ma anyị maara ife mazi ihe a mazie nke wụ na anyị mabigazi ya bụ ife oke, ọ na-enye anyị nsogbu. In fact, onye Igbo maziri ihe nke wụ na ọ na-elekuzi nwanne ya, ọ sị na ya ma ihe, na ya dị smart, very smart. So ihe m chọrọ iji onwe ada, because kemgbe a na-ekwu okwu Biafra, mụnwa na-ajụzi Biafra nwa ọdụ ụzọ n'one unu ekwe n'iwe ka m si ajụ ajụ a, maka na m o nwere ihe jikọtara Igbo ọnụ, ife mere eji akpọ ndị mmadụ ndị Igbo. And ebe ọ na njere a na-ekwu okwu Biafra, ofu onye ka a na-akpụ n'ọnụ, onye nke a si ya mee nke a, ofu onye aha. Kemgbe a kpụrụ ya bụ nwa amadi tii na nga, ezuo n'ụzọ mmadụ n'ọnụ. Ebe m ekwu okwu, amaghị m onye buturu m, amaghị m ife mere ife ahụ. Ah, network nkwa onye ekwucha gị ekwu, ọ network, so m butuzie gị. So ihe m na-ekwu bụ na ala Igbo be anyị, ọ dị ka mbọsị m na-agbakwa ha okwu gbasara religion e nyere anyị about ụka CMS, Deeper Life, ha ncha niile na-akakwa otu ụka o, mana onwe onye kwete n'ibie. Mụ juo ọfa ka ezie mere ụnụ onye Igbo na-eje Catholic fụ onye na-eje Deeper Life, sị nọ ndị akụrụmaka, onye nke Lord Chosen si onye dị Catholic, ọ sị na ha born again, ha ncha na-eri mmanụ nri. Ife m na-ajụ unu, kedu ihe ji a ji wee bụrụ ndị Igbo nwe? Then abịakwazie na nke Biafra ahụ, ajụ m na-ajụ ndị nke Biafra bụ maka na ana m atọ ntị na ana m ekwutekwa okwu, mana ana m egekwa ntị ọfụma. Ndị okwu mmadụ a na-agwa ana n'iyi, okwu mmadụ kwuru n'ọnụ ya ama bakwa n'ọnụ ya ọzọ. Ejeela m fụ nwa onye Igbo si na ya wụ autopilot. Mụ jụọ ya si o Biafra nke autopilot ọ ga-esi ebe wee bịa, ọ dị iche? Mụ jekwukwa onye nke a, ọ sị na ha nwa bụ IPOB, na ha nwa bụ DOS. Mụ jụọ fa, Biafra nke unu nwa ọ dị iche? Lọlọ nwaanyị ọma, anọkwa anọ m ebe isi na isoro dị na IPOB nwa na ịtụ mkpọ ego ya. Mụ jụọ, Biafra nke lọlọ a ọ dịkwa iche? Maka na ekwu chọrọ ife niile asị na a na-eji afụ Nnamdi Kanu. Mụ wee jụọ ndị Igbo, kedu ihe ụdị kọlọ nsogbu anyị nwere? That's my question. Maka na ọ bụrụ na ewetazie Biafra anyị lọlọ kịta, ndị nke na-akpọ ịsabụ agbabịa mgba, ewere Biafra nye Simon Ekpa, ndị nke kpọrọ ya ekperima agbabịa ya mgba, ewere Biafra nye DOS, ndị nke na-akpọ ya ndị ori agbabịa ya mgba. Ndị Igbo, kedu kọlọ nsogbu unu nwere? Ọ bụ na ọkpụ isi amara akpụ, ka ọ bụ na agụba? Ọkwa ya ka m jiri sị ọ gaghị awụ ọkụ, ọ bụrụ na ejighị otu olu. Ọkwa ya ka m na-ekwu, ha sị ka egbuo m. O nwere comment m mekiri ebe a m chọrọ ịkọ ikwu ebe a. Emekiri m comment si na anyị nwa na-asị na Fulani bụ nsogbu anyị, ma Fulani bụ nsogbu anyị. Unu mana onye Igbo lere onye Igbo bụ nsogbu onye Igbo nwere. Anyị nwere nsogbu ọzọ n'ụwa karịa ndị Igbo? There is no problem anyị nwere n'ụwa a karịa ndị Igbo. And ọwụ onye Igbo lechi onye Igbo ọta je na-ata ndị ọzọ ụta. Ọwụ onye Igbo kpọrọ onye Igbo lee na-ebule m onye gori ebe ọ na-ata ya afọ. Ọ gịnị bụ nsogbu anyị ndị Igbo? Onye nke kọrọgbago, nwanne ya kọrọgbada. What is the cause of our problem? Why can't we reason? Kedu ife mụ na anya ma ntị uche? Onye lee nwanne o were geje obodo oyibo kele mgbe na-enye gị agwa nye gị nke nka na ọma mmadụ na o nwere contact. Ọ wee tụọ aka obodo oyibo anyị na-agbaje si wee develop. Why can't we reason for it? This is 2026, for crying out loud. Ọ bụrụ na for me, ifuru ife unu na-achọ na aha ikuku anyị na-ekpu n'ime gị ugbu a weta ije anyị ndị Igbo na-aga, unu ama nweta pim na na ogetenite etu a si gwa ya ka ọ dị, maka lọlọ nweta anyị agbụ ya mgba, Simon Ekpa mete agba ya mgba. Oke, kee ihe a ga-eme ọ hapụzie ya ka ebe okwu gị ngwa land na. Agbazibe ya ọnụ. Kedu ebe ị na-aga nụnụ? Kee ikwu gị. Ebe m na-aga kịta bụ na Igbo adọrọ n'otu. Kee ihe a ga-eme? Anyị kwukọta, Maazị Nnamdị Kanụ nọ na nga kịta, agbazibe gị ọnụ nke nwa na-ekwu ife a kịta iwe ekperima, Simon Ekpa wee ekperima. Kee ihe a ga-eme nụnụ? Enweghị ebe ụdị ihe a na-anọghị, please. Enweghị ebe ụdị ihe a na-anọghị. That's why m ji ekwu ka anọdụ ofu ebe. Ị bịara i blame ị na ọsọ gị iwe onye dị righteous. Ị bịara ime blame ka ị bịara ikwute ihe a ga-eme a ga-asọ ọbụla enweghị obodo na-adị enwe problem. Ị chọrọ ka m sị gị ebe ụdị ihe a na-agwa gị anọghọ? Kedu ebe ọ nọghị? Thank you. Ifuru ndị na-akpọ ndị Fulani, mụnwa type na comment, ọnwụ na Fulani na-achọ Biafra kemgbe ha enwe nye kemgbe. Yes, maka gịnị? Ha dị n'otu. Lọlọ na-azụ anwa. Ọ bụrụ na gị na onye Fulani nụbụ ọgụ kịta, ọ bụ igba ọgụ nwanne ọma gị, ihe nwanne mere ọ ya azọgoro nwanne ya. Gọvanọ ji nke anyị nwa akewa n'ụzọ 20. Ọwa asị, asị, asị. Ihe wụ propaganda iji egbu onwe anyị. Ọnwụ nọọ ndị Fulani ka e were ego ebutere bunye ndị Igbo ka anyị gbuo onwe anyị. Iburu ego ahụ bunye ndị Fulani, ha ga-egbu karịa. Ị na ihe na-agwa gị? So enweghị ebe biche ya na-anọghị. Ọ bụrụ na uche na-abụ ya nna gwa kịta ka ezi ife mere kịta na ndị Igbo nwanne, ọ dị ka mbọsị nna gwa ha sịba ma ọ dị. Biko, ee, ihe a abụghị ihe anyị bịara blame. Onye bịa odebe ahụ na ọya ama ihe niile. We are looking for, so enweghị obodo na-enwekwa problem. Lagos ka m bi. Ịba ndị Yoruba ime, ịma na Igbo nwere otu obi, fụ onwe ha n'anya. Ndị Hausa nwere ị na-ekwu ịba aha ime. Ọ bụrụ nọ na ndị Hausa ma ọ bụ ndị Yoruba na-agabiga ihe anyị na-agabiga kemgbe 1966, ha eriela onwe ha, ha ereela onwe ha. Anyị bụ ndị Igbo and we can't change it. Onye Yoruba enwere ntaghị ike take blame, never. Mana onye Igbo ga-apụta, ọ ga-achọwa how to solve his problem. Ọgụ ahụ a nụrụ nnukwu makwana onye Igbo lele onye Igbo. Kedu onye mere eji tinye Awolowo na nga? Onye bitere Awolowo? Kedu onye gbagburu Murtala Muhammed? Murtala Muhammed, onye gbagburu ya? Onye Igbo. Ọgụ were ego jee ego ụgbọ mmiri. Onye mere Buhari overthrow? Obodo onye Awụsa. Murtala Muhammed, onye gbagburu ya? Obodo onye Awụsa. Owo ị hụrụ onye Igbo gbagburu onye Igbo ibe ya? Asị ndị o ihe Eh? na-akọ dị iche n'iche. N'anya ka m gwa gị, ọ bụrụ na ndị Awụsa aka gị mma, ndị Igbo adị mma, ga-ajoin ndị Fulani. I'm proud iwe onye Igbo mbụ. Igbo ka m mma. So ọ bụrụ na ndị Igbo adịrọ mma, please. Ihe ruo onye ọwụ n'aka very soon. Enwere ndị Igbo nọ n'ugwu Awụsa, ha ada alọta, kwaga ebe ahụ, alọtala. Hapụga anyị, anyị adịrọ mma. We agree, leave us alone. Gaa bikwadị ndị Fulani ka ị mara ma ị ga-ala asị. Ị gaa n'ugwu Awụsa. Lọlọ jee wetazie Biafra nke ga. Ị gaa na North, a na-ekwu okwu solution. Ị bụrụ onye Igbo, onye Biafra nke ka ịfụ na ndị Igbo ya abịakwala gị si n'isi mmadụ ihe ị na-ekwu. Ee, nya ọ dị ebe niile. Ndị Hausa na-erekwa onwe ha, ndị Yoruba na-ere, ndị ọcha na-ere onwe ha. Enweghị ebe sabo na-adụrọ. Ị na-achọ ka ị kwuo na Enwere ebe sabo na-adụrọ, enwere ebe sabo na-adụrọ. Ọ bụrụ na ị chọghị isonye n'ihe a na-eme, ọ bụrụ na ị chọghị isonye n'ihe a na-eme, onye na-achọghị isonye n'ihe a na-eme pụọ. Don't come here and claim to be saints. Ị ga-achọ isonye n'ihe a na-eme, ị pụọ, ị ga join ndị Awụsa. Ị gaa n'ugwu Awụsa ibiri, enwegodi ndị Igbo a mụrụ, nne na nna ha nwụọ, ha awụgo ndị Awụsa. You can do that. Don't come here and insult us, okay? Ị ga-achọ iwu onye Igbo, ị hapụ ndị Igbo aka. Don't come and contribute. Anyị na-ebitere onwe anyị, fine. Ndị Yoruba na-ebitere onwe ha, ndị Hausa na-ebitere onwe ha. Ị na-anụ m? So don't come here and insult me. Ahụ m onye Igbo, proudly and unapologetically I'm an Igbo person. Igbo na-eme gị ifele, biko join na ndị ahụ na-adị eme gị ifele. Don't come and insult me. Onye gburu Murtala Muhammed, onye Hausa. Onye bitela wụrụ onye Yoruba. Ndị Igbo wụ ndị ka nwe onwe ha n'anya. Ụdị mmekpa ahụ a na-emekpala anyị na ego eji emekpa ya ahụ iwere ebuga ndị Yoruba, by now ha ma ndịzi ndụ. Ime ndị Hausa ihe emere anyị, ndị Fulani ji anụnwa, by now ha ma ndịzi ndụ. Anyị amaghị ihe anyị nwụ, anyị amaghị ike anyị siri alụrụ ọgụ wusie anyị ncha were tutu naira nye anyị. Ndị nwanne nwụrụ onwe ha n'anya wusiri overrun them. Ndị Hausa nwe onwe ha n'anya wute ọchịchị ha na-achị kemgbe, poverty a na-egbu ha. Igbo anyị were tutu naira, onye gụọ kpọrọ nwanne ya, yet anyị adịghị mma. Onye na-atụ ego, anyị anaghị ekwe enye anyị free education. Onye atụ ego bụrụ gbakọrọ atụ ego jije mmadụ obodo oyibo, yet anyị afụrụ onwe anyị n'anya. Onye bụ onye nwanne ya ka Christmas anyị eke rice, yet anyị afọ onwe ya. Thunder gbagbuo gị ebe ahụ, adị m akpụ iyi. Ndị mmụọ Igbo kụgbukwe gị that place. Legoro mkpọmkpọ Fulani iji amanyere m. Ị na-adịkwa ka ndị Fulani. Ọ bụ alakụgbukwe gị, aja na mmagbukwe gị that place. Ị na-adị ka ndị Fulani. Ọ bụ nonsense. Biko, onye na-ekwu okwu kwuo. N'ụlọ nne m, biko, ka m na-akwu inunu m na-akwu iyi na ana m ekwubu mbụ network. Uwe ihe ị na-ekwu, ma m ga-aga wepụta anụ ọhịa na-asị na-agwa m ote ndị Fulani si eme. Ọ ga-aga kwapụ ndị Fulani abịaghị a na-akụ oyiri. Ewere iwe nne m, anyị ma onye a ebe anyị atọtego anyị na TikTok, anyị macha ha ncha, ịghọtago? Dị otu esi wee dobe rule and regulation here, si onye akpọrọ ha aha, onye mere nke a, ịghọtago? Ofe njiwe gba nkịtị ka gụnwa na onwe gị ụmụaka ihe esi wee mee ha. Enwekwana ife ihe eme onye chejigoro obi ya, onye Awụsa bịa ocheji obi ya wee ghọọ onye Igbo, ịghọtago? Ọwụ ife dị na this struggle, ọ dị n'ime ha ụfụrụ by their ile ha. Anyị ya ama ndị nwụrụ ha. Enwekwara ihe mere anyị Igbo amakwana anyị. Enwekwara ihe mere anyị ma ọ ga agha ma afụta agha. Ehe, bịakwanụ kịta, ụmụ anyị na ndị Awụsa na-awakpokwara ụmụ anyị na-atụba ha ime ha. Ife akwụkwana ife anyị efe. Ee, nụnụ, ndị amị niile nọ na along the road ị na-aga, ha na-eme road up a na-abịa. Ụmụ agbọghọbịa na-ere ahịa chije ha kpụrụ ụmụ anyị na-atụghachi ha ime. Ha na-ekwu ụdị a, ha na-ekwu ụdị mmadụ ijele ada afụ ụdị a. Ndị amị, ihe a ndị amị na-eme na ego a na ijele ada afụ ya. Anụ ọhịa na-ana federal gọọmenti eji iji ọtụgụrụ obodo oyibo ọtịtara kọbọ, enweghị ihe ọ pụtali ya alọta ahịa ibe eji echekwana mmadụ lecha ya ijele anya ya sị na ndị Igbo na-ebitere onwe ha. Nonsense. Nwada Nneka, nne m, onye na-asị jido ka o ji, onye na-eme nke ọma, nne m, jido ka iji. Rubbish. Anyị ga na-ekwu afọ ọyị m nwoke ahụ ya wa ga na-ekwu, anyị ga na-ekwu ka ụmụ Igbo were na-anụrụ. Nwere onwe anyị na-achọ bụ nwere onwe anyị. Si we are whiter and whiter than snow. Onye ndu anyị do na-agwa anyị, ọ si enwe nke ịfụrụ m nwa mere gị kwuo. Ọ gosi na anyị nwado whiter and whiter than snow. Nwekwu n'otu esi wee from white a na-ejebe to brown or to black. Anyị ya apụta kwuo ife anyị ji wee na-ajụ ajụjụ a niile na-apụta na anyị achọbụghị ịjụ ha. Ọ ụmụnne m, onye ndu anyị ewepụtara ụmụ ajụjụ a na anyị na-ajụ today, and anyị ga-ajụ ya, anyị ga-ajụ ya jụruo ya n'isi ka o si wee dụkịta. Ehe, anyị si no corruption, enweghị ife ya adụ ka etu ọmụnwa nọghị ihe naanị before mụ nweta akwụkwọ wee nweta passport. Otego mụnwa. Ehe, m na-asa toilet, na-eme na mbịa na-atụ ego, na-ewelata, na-atụ ka ụmụ Igbo wee nwere onwe ha, ka anyị ndị ihe sen wee chekwawa ala be anyị, ka Fulani hapụ ịwakpo anyị. Ụmụnne onye ndu ekpokọrọ ego a kpobaga lọlọ ịgbakọ oli m nwa nwe one levy anyị kwụrụ nke ọzọ €300, nke ọzọ 350. Ọhịa ọwara ofu onye and amụnwa kwụrụ ya. Anyị abịa n'Europe, over 550,000 people kwụrụ ya. Ịgbakọ ego a is almost a billion. Ọbụghị contribution and other levies anyị nwa na-atụ. Nne nna ya anya na ụmụnne onye ndu kwuru ebubaga asị anyị jụọ ajụjụ. Anyị jụọ ya, bụrụ na a na-akọ onye ndu ọnụ, anyị na-alụsi onye ndu anyị ọgụ. Onye ndu anyị si na ndị struggle, ọ bụrụ na ọ nwere mgbọsị ọhịa apụta si na enwe ka esi eme ya na onye nọ ya n'akụkụ mee kedu agha, mana ka hapụ ịkpọ ya aha. Ọ sị na IPOB onwe ka esi wele na IPOB a ga-eme ya abandon. Mana anyị na-eme onye ndu anyị abandon. Ife anyị na-eme wa anyị na-ajụ ajụjụ ife ụmụnne ya na-eme, ọ na-anụkwu, ọ na-afụkwa ife a niile, ọda niile ahụ ị na-enye onye nwe na-enye ọda ahụ. Anyị afụgogoro nke Kanụ nta Kanụ pụtara wee sị ọ ga-enwutere onye ndu anyị enye ọda, sị ka a nọ sit at home. Kanụ nta Kanụ apụtagosi na onye nwanyere that order na ọwụghị onye ndu. Ego a si ESN na ndị DOS ama ihe gbasara ego, ma ndị DOS na-enye ọda na contribute. Ndị DOS amaghị ihe ife dị n'ego. Kedu ka esi wee chụwa the struggle? Ọ bụ ego ka eji wee chekwawa the struggle, wee kwụsị ife a na-achụ. Amanụmụ. ESN ụmụazị ọwụ catapult ka ha ji echekwa Fulani. Ọkwa ego ka eji wee goro groundnut nye ha, ha ya eji wee tinye na ebe na wee chụọ Fulani. Ọkwa ego ka asị DOS ajụna ọ ga-ahụ wee rie ọda Nnamdị Kanụ ga-enye anyị. Wa bụ IPOB, anyị na Nnamdị Kanụ anọgo. Nnamdị Kanụ tụrụ ego anyị ọfụma, anyị nwe anya Nnamdị Kanụ rere ede, mana ụkwụ Nnamdị Kanụ zụrụ anyị, ma ọda Nnamdị Kanụ ya enye, mana ọda Nnamdị Kanụ enyeghị enye. Nnamdị Kanụ ya ha were criminal ọkpọrọ onye criminal si ya bata na IPOB. Ọ ife mere o ji wee chụchichia criminality, achụchụchi ndụ na-ezu oshi. Ọ bụghị mkpọkpa ya bụ apụta na asị ee, nwa onye na-ana na-eji aha IPOB ana governors ego, ee, ka ọ wee mepee business ya, bịa sitiekwu ya na IPOB, ee, kpọrọ ndị oshi nke kedu ma nke nwa na-akpọ na-alụsi ndị Igbo ọgụ, ujere udele ji weta ya si mee ihe DOS, akpọta anya si mee DOS. Ọwụ Biafra anyị na-azọwa, ọwụ Naijiria ka anyị chọrọ i restore. Ọkwara ihe anyị ji wee bụrụ ndị ọjọọ. Nne m, biko, onye ọbụla si mebe onye mara eme asị mara asụ mara asụ ụsụọ n'igwe ịma ha asụ asị m ụsụ. Ngwa, round up, nwanne m, round up, hapụrụ m aka na. Nne m, jide oke iji nne nwaanyị. Ndewo, daalụ. Ngwa, nna anọ n'ala, kedu ekpekwa m glass ejele met, biko, ọsịsọ ọsịsọ ka m gaa zuru n'ike, enwere m meeting. Ee, onye nọ n'ala na yes. Mba o. Lekwa onye nọ n'ala na met o, onye nke number 7, onye nke initial ya wụ o. Ngwa, kwuonu, ngwa kwuo. Ehe, kwuo, onye nọ n'ala kwucha gị kwuo, ngwa kwue. Ndewo, 2 minutes, 2 minutes. Ewo nna, ihe akwụkwọ after 8 o, ihe after 8, achọrọ m imechi live a by 8. Ngwa, kwuenu, kwuwe, kwuwe, kwuo ọsịsọ. Ngwa nọnụ, kwuenu. Hey, o mechikwala again, kwuezienu. So now, biko, ka m kwuo, enwere ihe dị mkpa m chọrọ ikwu. O nwere efe nchọ ime, o nwere efe nchọ ime lọz, o nwere efe nchọ ka ime ịma isi na ịbụ investigative journalist. Ọ ihe i kwuru. So and achọrọ m ka itinye that investigative journalist anyị kwesịrị. Mma gịnị? Ana m ekwu na so the problem anyị na-enwe na IPOB now, dị na blackmail Nnamdi Kanu currently now, All the DOS, that is the truth. Ngwa, elee ihe ha kwuru? Elee ihe ha kwuru? Elee ihe ha kwuru? Elee ihe ha kwuru? Gwa m ihe ha kwuru. Lee anya, I mean, I will do that investigation. Na-arụ ọrụ ha kwesịrị na-arụ. I will do that one after the other. Ọrụ ka ị na-enye m, calm down. Ndị Kanu na-eme broadcast, ịfụ ka ndị Ọrụ ka ị na-enye m. na ha bụ ndị South South, etu anyị nche niile. Nna e, ị na-ekwu okwu, ị na-ege ntị. Na-pursue one thing. Ị na-ekwu okwu, ị na-ege ntị. Ị chọrọ inye m ọrụ, I agree, I would wait now, wait. Okay, chere ka m gwa gị na chere ka m gwa gị. Ee, ị ma na o nwere ihe onye kwuru okwu about Chinasa Nworu. See that na isi na ọ dị ka Chinasa Nworu na ọ dị ka o nwere ihe ọ na-eme eji wee kpụrụ ya n'ọnụ. Now, ị gaa na page Chinasa Nworu, na Facebook page ya, ọ sị o nwere ihe ọ sị na somebody kwuru. Ọ sị na Nnamdi Kanu si na ọ naghị na ọ nweghị ike ịbata n'ala Igbo, na ọ bata n'ala Igbo na a ga-eri ya na ndụ. Okay, Chinasa Nworu bụ onye DOS, ya nwa believe that thing. Nnamdi Kanu bụ onye nọ na na prison o. Okay, ngwa, ka m jụọ gị. Chinasa kwuru na mmadụ si na Nnamdị sị na ya bata n'ala Igbo na a ga-eli ya na ndụ. Ọnwụ na mmadụ gwara ya like that, ya pụta kwuo ya. Problem a na-enwe na all the DOS na cause all those things. Nna, ee. Onweghị onye na onye ọbụla nọ na DOS now na-akọ ihe nwere isi. Some sị gị na ha hụrụ ebe na ama ebe Nnamdi Kanu nwere ụlọ na Kenya. Some sị gị na ọ na-aga na club na Kenya. Many, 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 many things ha na-akọ dị. Onwe onye anybody na-akọ something na-nwere ike ị na-epush Biafra forward. Ọ just ị na-akọ asị na Nnamdi Kanu mere nke a, akọrọ nwanne Nnamdi Kanu. Okay, gịnị ka ha nwa bụ ndị DOS na-alụ as the leaders? Ka ihe ha nwa na-alụ as the leaders? Okay, ọ bụrụ na ha nwa na-arụ ihe ha kwesịrị na-arụ, ekwesịghị ị na-ekwu okwu maka nwanne Nnamdi Kanu or even Simon Ekpa nwasef. Simon Ekpa ekwesịghị even ịbata ma ọ bụrụ na ha nwa mere ihe ha kwesịrị ị na-eme. Okay, let's take it one after the other. Let's take it one after the other. I will take you down if you won't listen. If you will not listen, I will take you down. Na-aga na club na Kenya, o nwere na ụfọdụ si gị na ọ ma ebe o goro ụlọ. Gee m ntị. Spend about $10 million. Gaa na some of their pages now. Ọ ihe a ka a na-akọ. O nweghị anything gbasara imove Biafra forward. Ndị all these DOS na-akọ again. Ọ ha nwa bụ the main. Anybody believe in the DOS, that person does not want Biafra to come. That is just the truth. Okay, onye a na-ekwu okwu, please, I would like you to come up again. I like ụdị topic a now. M were ya rụọ ọrụ, mana otu anyị si ekwu gbụrụ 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 gbụrụ, accusations and counter, I don't listen to it. I'm trying to engage you, na-ekwu gbụrụ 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 gbụrụ. So onye na onye mechinite ịnụ onwe gị na mute now. Onye a na-ịpụta weta ụdị okwu a isi enwe ọrụ ịchọ ka m rụọ, ikwezi m ka m gee ntị, ibido deme ndị mmadụ accuse. It doesn't work that way. I really want to gather information. Etu a ka anyị si enweta information anyị ji arụ ọrụ. But ịchọ isi m na ịchọ ka m rụọ ọrụ, you know me, I will engage you general question. I'm a journalist, nwee ike note down ihe m ga-arụ. Ọnwụ dị m, anyị na-ekwu gịnị ka ndị a na-arụ, gịnị ka ndị that's nonsense now. Ịbịa iji m gịnị ka ha na-arụ, anọdụ m ndị ama ihe ha na-arụ. They don't report to me. Number one, Chinasa Nworu sị na enwe onye gwara ya na Nnamdi Kanu sị na a ga-eli ya na ndụ. I think the thing ị ga-eme ngwụwa n'onwe gị hụrụ that you calm down. Unu na-alụ ọgụ with a lot of energy, with a lot of emotions, and unu na-alụ ọgụ take sides. Unu ada adị neutral. I love Nnamdi Kanu, I support Nnamdi Kanu, but I must do that with my eyes wide open. Mmadụ bịa ụgbọ na-asị m na nna na mkpa ihe Nnamdi kwuru, agịrịbeghị m onye ahụ attack. Ama ajụ ha ahụ, ama aka amụda Nnamdi wụ mmadụ. Don't like me blindly. Mmadụ bịa sị na hụkwa na ya nwere lọlọ Nneka Chimezie na nwoke na hotel gị bịa ọgụ ịma m owu eziokwu. You have to say, okay, n'otu isi n'onwe gị jụọ question. Onye na-atụ asị, ị ga-ama ya sị na ya hụrụ m na Abuja ngwa ịsọ ọwashi, because onye na nwaanyị ọbụla na-agba n'iro na-agba n'iro. Ihe ị ga-emezi, ileru anya mara ma owu eziokwu ka a na-agwa gị. Na Chinasa Nworu kwuru sị mgbe ị gaa na DM onye chọọ wee si ya na Chinasa, ihe nke ị na-ekwu, I believe na ihe ahụ onye ahụ kwuru? Enwere ike ya sị na onye ahụ kwuru, mana ya ebelieve dị, and o nwere ike okwu okwu ahụ in passing. Mmadụ nwere ike na-ekwu okwu si even Maazị Nnamdị Kanụ dịka ọ na-ewere m iwe, even sef mmadụ sị na ọ sị ya ga-eli m na ndụ. Okwu ekwuru ekwu dị ha, ọ mmadụ gwara ya, onye ahụ nwụrụ anwụ isi elekwe, mana I believe n'ihe ahụ? O nwere ike sị na ya amabeghị ka ya na-ebelieve. Ga-esi ngwa na ya jụtara Maazị Nnamdị Kanụ, ọ gị ga-ahụ Maazị Nnamdị Kanụ. Ịchọkwa mmụ ga Sokoto mgbe ihe na-ekwo na-ekwo, ọ na-ekwo, ọ mụ gawa Sokoto. Why not mụ ibelieve ihe m na-ahụ? M ga-ajụ esi ele ihe na-eme na onye ewu onye ya jụọ na ya kọwara m, m jideze ihe ahụ o kwuru. Chinasa Nworu ikwu, ị ga na peji anụ ihe okwu. You go and ask him. Ọwakwara Biafra, ọwakwara ịdị, ọwakwa Biafra kwuru na azọta ka owe esemokwu n'ime ime unu na-eselectala onwe unu in groups, and onye ọbụla na-aga in groups nwere interest. Ụfọdụ n'ime ha believe na ọside Nnamdị Kanụ ka ike kala ha nọdụ a na-alụ tọtụ atọ ọpụta ya favour ha. And not the ọwụ na the Biafran struggle with the center of attraction ama nne-ese okwu. Ndị DOS nye m suspension, m pụọ were my social media na-epushikwa the struggle, maka ihe a bịara abịa dị ịma ma eso DOS ma iso onye a. No way. Na gị na-ajị ndị a ha rụọ na gịnị? Ngwa, awụdụ m ha, esodo m ha ọrụ, mana nke nọ na social media na 2021 e designated IPOB as a terrorist organization. Ọ ha megidere ọgụ wepụ ya as terrorist organization. Ọ ha gbara witness eji wee tọọ Simon Ekpa nga ala Igbo ji jụta oyi. Ị na-ajụ ihe ha megoro? Ọ ha na, because Ifeanyi Ejiofor ka gwa m na ha na-aka na-agbapụtasị ndị IPOB eji. I'm sure you don't do this research iji ọsọ ịnọdụ ndị propaganda tụ. Ngwa, gịnị ka ha megoro mgbe Nnamdị Kanụ, mgbe Maazị Nnamdị Kanụ nọ outside from 20, mgbe ahụ kamgbe ọ kwụrụ agba ọsọ till now? Gịnị ka unu megoro? Any ihe unu mepụtagoro mgbe Maazị Nnamdị Kanụ na-ara? Na anụkwa m na ozugbo a tụrụ Maazị Nnamdị Kanụ nga, nne nna ya anya na Kanụ nta Kanụ sis ka kechie ego oke ha resị mkpụrụ amụ ha ewere rụmụrụ ụlọ ọrụ for them to even struggle within that period. Ha na-ahụli ego ha ji arụ ọrụ, struggle gide ruo now. Ọwụda ọrụ ka ọwụ holdo IPOB ịmasị egbuola IPOB egbuo. Ọwụda ọrụ ka ọwụ. Look, the last thing m na-emewu, even my worst enemy, agaghị m ebo ya ebubo, maka what goes round comes around. Onye iboro taa, echi ya bụkwa. It goes round. Let's be careful what we do, okay? China, ihe ị na-akụ ụgbọ na ihe ndị dị na a na-akparị Maazị Nnamdi Kanu, ka a na-akparị ihe na-anụkwa ha wụrụ mmadụ, and ndị a na-akparị ya na-akparị ha n'aha Maazị Nnamdi ka ọkwa nọ. Ndị a ndị ekwu okwu ahụkparịkwa m gachi na asa nwuru enwezigada dog grant interview on somebody mere interview m gee ya, and ige ihe that guy na-ekwu, it was really, igecha ya gị bere that guy akwa, ihe ọ gabigoro, ihe ọ gabigagoro na a na-arụ n'Igbo ọrụ anyị niile. Anyị magbuo nwaanyị before ụnụ ọma m amam unu n'ihe jikọtara ya ọnụ nwoke anyị dọta ala anyị, anyị bịazie buruzie mma na-egbuchichi onwe anyị. That guy, I felt for him. That guy ị na-ekwu ugbu a na ị na-akpa ahụ ugbu a na the federal government of Federal Republic of Nigeria declare ya wanted. Chinasa cannot come to the east now, mana ị na-akpagharị Chinasa na ndị bịa na-ezogharị ezogharị now. Chika Nworu na Chika Edozie m ka onye na-ezogharị ezogharị, ha na-eshi ọnwụ. Aka anyị ga-enyere onwe anyị na encouragement anyị ga-enye onwe anyị. Onye eme ya sị adọ na nkọ Nnamdị Kanụ nọ na nga na-atagbu onwe ya na ụnụ anyị enyere agaghị nsogbu. Ụnụ pụtara social na ụnụ bọsacha Nnamdị Kanụ, ụnụ sọ na a na-akparị Maazị Nnamdị Kanụ na Chinasa Nwura. Ndị enweghị ha, gịnị ka ị chọ ka ha kwuo? Ebe ndị mmadụ sị na ha na-akọdo Maazị Nnamdị Kanụ wụ ndị na-ebupụta Maazị Nnamdị Kanụ na-akparị ha nọ Maazị Nnamdị Kanụ na ha na-akparị ndị mmadụ na onye respond ya wa akpala Maazị Nnamdị Kanụ ụnụ ọhụrụ Kanụ n'anya. Why not ịbra ndị a na-atakịrị Kanụ n'ahụ, takịrị Kanụ n'ahụ, na-akparịrị ndị mmadụ? Ọ ndụ unu ga-eme attack ọwụrụ unu believe na the struggle really. Ọta na njide chapụtara n'abalị a na think ahụ m dacha na ndị DOS nyere information eji wee gbuo iko nsọ nọ. Ndị DOS nke okwucha ihe ugbu a na gwa nne m oche Chike Dozie m na Chinasa na ndị ọzọ ga-eji asa this girl ụka without calling Kalụ. Onye kpọpụtara that girl ya ka m jiri sị ọ Kalụ. Uneasy lies the head that wears the crown. Kalụ wu onye isi, onye eji asị gị onye isi wu onye isi. Kalụ can stop all this mess. Ọsọ nọgagide DOS eze from today till tomorrow, so long as enwe ndị takịrị Kalụ na ha like parasite, ha nọ ga ha wepụta isi kwuo okwu lakpuo. Ọ Kalụ ka a ga-atụ mgbọ. Take it or you leave it. Kwuo na m na-akparị ya akparị, that is your business. Ọ dị ka nwatakịrị gara n'ohu dị mkpa, o mee ya ga kọọ ya ihe, gbakwu n'azụ mma ya, mma ya na-ele nwa emekwe ya chịkwa n'azụ mma ya, gbapụta ga kọọ dimkpa ahụ ihe, gbapụkwe n'azụ mma ya. Dimkpa ahụ nọ nga ahụ na-eti mkpu, mma ya na-elekwe. Mgbe a ga-aka a ga-akara ma mma ma nwa nye ala. That's how it is. Maazị Nnamdi Kalụ pụta, adị m sure na ejego agwa ya ihe a na-eme na o jego arụ ya one way or the other. He should put his house in order. DOS Kalụ agaghị anọ na nga si ya na sack ndị that's madness. Unu sọ mkparị, aghọtaghị m ihe unu na-akọ. I don't, nke awụ nke m na-aghọtaghị. So my brother. Gbara moto gaa na Sokoto, Kalu uwe onye isi. Till today, ndị DOS na-akpa ha remove Kalu as onye isi. Just that due to ebe Kalu nọ, they can't just take orders from him. So Kalu put his house in order, solve all the problem. Then investigation is ma emene m ya tete, agbala m torch, enwedị ihe m hụ. Emene m this investigation, enwedị ihe m hụ. Ịghọtago? So ka anyị kọrọ onye na-awekwa n'ara nke a, mmadụ na-akpa na-akpọ ọtọ ya aka na-akpọ. What's all this? Ọ dị ka onye aja ọsọ nnọọ mara ọmachi disturb ihe. Nna, biko, na-ekwu ihe ị na-ekwu. Ndewo lọlọ, Igbo bụ Igbo, ekelekwa m unu. Ndewo. Nke izizi m ga-ekwu okwu ya wụ na ọ dịgo ka ọ ga-adị. Anyị wụ ndị Igbo niile mara ihe na-eme n'ala Igbo, makwa n'ebe o si eme na onye ga-ekwu ihe a na-achụzi. And ndị na-apụta na-akọ Maazị Nnamdi Kanu DOS, DOS na DOS ya wụ to cause disunity between DOS and Maazị Nnamdi Kanu. Simple. Simple. So these are one body that are governing IPOB. Maazị Nnamdi Kanu is not different from DOS. DOS is not different from Maazị Nnamdi Kanu. But in real life, I Maazị concur. Nnamdi Kanu bụ isi ahụrụ kwaba okpu. Ọ ya ka emere elu emere ala. DOS ka na-akwanyere Maazị Nnamdi Kanu ugwu ruru ya. Na-awara ihe anyị ga-ekwuzi okwu ya wee ebe mmiri si abụ ọgbọgọrọ. Ebe mmiri si abụ ọgbọgọrọ wụ ndị si na ha wụ next of kin nke onye ndu. Ihe mere Maazị Nnamdi Kanu jiri nọ n'ime ebe ọ nọ taa awụrụ for his personal family. Ihe a kara Igbo niile ga-esi dị na mma. And o jiro maka ezinụlọ eze Israel Okwu Kanu ya na federal gọọmenti nọrọ ebe ọ nọ taa. Ọ wụghị maka ajọ omume Maazị Nnamdi Kanu ka eji tụọ ya nga taa. Ọ maka ka ọ ga-esi dịrị Igbo na mma. N'afa gịnị? IPOB. IPOB awụrụ nọọ Maazị Nnamdi Kanu sọsọ wa aka ji ya, kama na e nwere olu a na-anụ ma okwu bụ okwu ọdaba ụda. Ọ ihe mere Maazị Nnamdi Kanu ji kwudoro ebe ọ kwudoro taa. And si ma sie taa ruo echi, ebe ahụ ọ kwudoro ka ọ kwudo nọọ na ka ihe na-eme. O nwere onye ọbụla apụ n'ama mgbe ọ tụrara ofe akụkụ. So anyị agaghị asị na ọ dịcha 100% correct n'ihe niile ọ na-eme. Anyị agaghị asịkwanụ na ọ dị wrong. Maka gịnị? O nwere onye mara onye ọbụla na-eme a sị na uche wụ akpa onye ọbụla bụ nke ya. Nọọ na-agbajie nwata olu, ọ mara mgbe ọ na-ejefe ụzọ. Nwanne m, ọkwa ya. Kịta anụnwa ka ihe anyị na-ekwu okwu ya, disunity a na-achọ ka cause ọrụ leadership of IPOB na Maazị Nnamdi Kanu, ka e nwee ike gbakọta Maazị Nnamdi Kanu azụ. Ụnụ marakwa na ọwụghị sọ Maazị Nnamdi Kanu sọsọ nọ n'ime nga, na thousands of Igbo youths ji maka nnwere onwe Igbo nọ n'ime nga taa, ma ndị bụ IPOB, ma ndị a na-akpọ IPOB, ndị ajọs mme accuse na ha wụ sympathizers. Ụmụ Igbo, ọ na-awa ebe ọbụla abara eje kpụrụ ha ti n'ime akpụrụ gịnị? Ọwụ sọsọ na IPOB, not just Biafra agitators ka a na-akpọzi ha. Unu ajụ onwe unu si Biafra ọwụ Maazị Nnamdi Kanu bidoro ya? Abi? Ọwụwa zuru ike nwa na-awa eme n'elu mee n'ala kpọta ya afa bidoro ya? Ọkwa n'aka Ojukwu, before Ojukwu sef, o nwere ndị mere ya introduce before Ojukwu wụrụ the voice there. So ka esi nke o rụziri kịta nwa mgbe Ojukwu n'iru ọgụ, mgbe a na-alụ ọgụ, ọkwa jisem onye Igbo nọ na Lagos na-ekwe Gowon n'aka in the name of Islam, si na Islam asịrọ n'iru ọgụ. Ihe a niile bụ ihe anyị ga-ajụ onwe anyị. Maazị Nnamdi Kanu n'ebe ahụ ọ nọ taa, mgbe Ojukwu, mgbe alụchara ọgụ Ojukwu pụọ, o nwere ndị. O nwere ndị na-ekwuchiri ọnụ Ojukwu na ihe a ha kwetere na ya mmechere. Ojukwu mechere lọta, o nwere ihe mere ya. Eziokwu bụ na o nwere ndị na-ekwuchere, because o nwere otu si ya n'azụ kwenyere na ọ bụrụ ọnwụ na ha niile ga-anwụ, ọ bụrụ ndụ na ha niile ga-adị. Ọ ihe a ka DOS na-arụ taa. And ihe ọbụla ọsọkwa unu mee, disunity unu achọkwa unu kọsọrọ IPOB, DOS and Maazị Nnamdi Kanu, ọ ya work natara unu. Ise. Kama na ihe anyị ga-emewu, ndị ahụ si na ha wụ next of kin, anyị ga-eme ka ha mara na ọgwụhụ ha nwa ka anyị kpụ n'ọnụ jebe ije a, na onweghị onye hụrụ family Israel Okwu Kanu before anyị kwete na ịchọ nnwere onwe anyị. Ndị na-asịkwa na insecurity n'ala Igbo bidoro, asị nọ 2017 nọ 2022 or 2021, ka m chi unu ka ihe bụ the reason protest Maazị Nnamdi Kanu mere in the name of Nigeria na London. Ka ihe bụ the reason of the protest, maka ogbugbu ndị Fulani a na-agba ha gburu ndị mmadụ n'Enugu 2009. Ọ mgbe ahụ ka insecurity batara n'ala Igbo batara. And ihe a niile a na-ekwu okwu ya, unu echefuo n'ihe na-eme n'ala Igbo na adịbụ na mbụ nwere ndị ori n'ala Igbo n'izizi. Unu echefuo na o nwere mgbe e nwere ndị dịka Deriko ha, enwere ndị dịka Echinaha, enwere ndị dịka ndị a niile na-akpọgasị afa. Ị na-atụpụrụ ha ọnụ, nonsense people. Bakassi bịara, ha niile gbapụcha. Ụfọdụ n'ime ha wụ ndị gbalara South Africa ebe dị ha nso jee nọrọ. Ụfọdụ gbara Benin Republic, Niger, jee nọrọ ebe a ga-eji moto ganwụ anụkwa na Biafra si nọsịrọ onye ọbụla gwụzie wa anatazie esi n'ime ya. Asari Dokubo chụrụkọrọ ndị nke ọ chụkọrọ. Unu anaghị achụ onwe unu. Mgbe Maazị Nnamdi Kanu ji ọnụ ya kwuo na akwụrụ Asari Dokubo 20 million in the name of ka a ga-esi chekwee ala Biafra territory, Asari Dokubo deniere ya, o deny ya. Unu anaghị achụ onwe ka ihe mere DOS na onwe ha a stand against Uche Mefor mgbe Uche Mefor na-eme nke ọ na-eme ejeme protest ọsị. Please, tinye mute, put on mute o. Osisi ndị picture, si ndị video. Unu anaghị achọ onwe unu ka ihe mere DOS ọkpọnụ na o nwere ndị na-emeke decision at that time. Ha niile agbakọghị ọnụ stand against him. They waited patiently until 2017 oge Nnamdi Kanu pụtara, before Nnamdi Kanu kwuo okwu. Ka m gwa unu ihe ọbụla ụmụ nwanne Maazị Nnamdi Kanu na-eme today, ọ dị exactly ka ihe na-eme 2014 mgbe izizi Maazị Nnamdi Kanu nọ n'ime. Joe Igbo kwepụtara na-atakọrọ ya ndị niile a na-akwụ ụgwọ ka eme keshọn Igbo nwere onwe ha. Onye pụta ọ na-akọgheri ha niile pụta ke ndị ahụ niile na-ekwu okwu taa. Insecurity nọ n'ala Igbo mgbe Maazị Nnamdi Kanu nọ n'iro, ọ kwụsịla tata? Ihe awa ajụjụ anyị ga-ajụ onwe anyị. Ọ kwụsịla ka ọ na-adị worsening? Ka ihe mere wu na mkpamkpa na-akpa n'ala ugwu, mkpamkpa na-akpa n'ala Yoruba, ọ bụrụ n'ala Igbo ka a na-ebubata ndị amị? Ihe abụ ihe m ga-ajụ onwe unu. So ọ bụrụ na unu ọchịchị onwe unu ajụjụ a, unu amara the reason why unu na-agaghị disunite DOS na Nnamdi Kanu, because these are two body in one. And ka m gwa unu, every organization nwere process o ji function, process everything wee ego. Ọ bụrụ na ọ bụghị ego, ndị Maazị Ifeanyi Ejiofor na-eti isi jee na nga jee gbapụta today maka nwere onwe, ekpopụteghị in thousand, ekpopụteghị in hundred. Ụmụ Igbo akpọrọ mkpochie. Ọ bụrụ na ego anọghọ, ụnụ amahụ na ihe a niile na-emeghe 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 na a ga-akwụ ụgwọ na a na-ebupụ ndị ahụ court. Ụnụ amahụ na a ga-akwụ ụgwọ na a na-emegodu ka file case ha. Ọwụghị Ifeanyi Ejiofor ka a na-akwụ ụgwọ ahụ, ọ police a na-akwụ ụgwọ bail. Ụnụ amaghị ya before. Kwụọ bail bond, a na-akwụ bail bond. That is it. So ụnụ amaghị ọwụ na DOS a nọrọ ka a ga-esi eme ihe ndị ahụ. Ya wa ajụjụ unu ga-ajụjụ onwe unu. Mgbe unu chechara onwe unu ajụjụ a, unu abịa in conclusion today, Maazị Nnamdi Kanu nwụkwụ n'elu. Ọ bụrụzi ihe ọhụụ, anyị niile amago na ọ nọ na nga. Ọ baghị uru ka anyị na-eme ya na-asị every time. Anyị niile ma ụdị ka nga tụrụ ya, mana nke wụ eziokwu, ọ ga-apụta na ike nke Chukwu, ọ ga-apụta. Maka afọ ihe agba n'aka ejighị enye ekiri ya, mana ọ bụrụ na Maazị Nnamdi Kanu ga-apụta gwa anyị ka ọ ga-esi n'aka. Ọ gaghị esi ndị ọchịchị anyị dowere n'ala Igbo taa in the name of senators and governors n'aka. Ọ mụ na gị wụ ụmụ Igbo ka ọ ga-esi n'aka, due to our seriousness na anyị agbakọtanarị ya azụ. Ma ọ bụrụ na anyị hapụ Kanu nta Kanu na Kanu meme nakwa nke si na ọgwụ inlaw, ihe a niile ha na-eme, Maazị Nnamdi Kanu ama mpụta. And ka m gwa unu the reason why ha ji eke ego niile ha na-eke: ha believe na Maazị Nnamdi Kanu ama mpụta. Ihe a bụ ihe ha believe. And ana m agwa ya unu taa bụ 30, ana m agwa ya unu na-ezoro ire ezo. Nwa Igbo ọwụna bụ nwa Igbo ekpuru DOS n'ọnụ, kpụrụ Maazị Nnamdi Kanu n'ọnụ, mara na emegidego kịta anyị ada anụ olu Maazị Nnamdi Kanu. O nweghị ihe ọbụla si anybody n'ọnụ nke na-awụhụ direct from DOS anyị na-anụ. Anyị ga-ewere ewuru nwa Igbo chọrọ ịma ihe ị ga-emenụ, mara na otu ọbụla nwere usoro, nwere ntọala na-achụ ya, and ntọala ahụ na-achụ ya, anyị asị ha na ndị niile nọ na DOS, ka m kwuo ya, nke a wụ okwu aka m ka m na-ekwu, anyị asị ha na ha niile dịcha pure, mana so long as na enwere ihe ederede na-achụkwa anyị, enwere ihe ederede ha dowere na-ele anya na-eme ihe ha na-eme, even ha nwa na onwe ha ịpụta na independent media otu a, any of them nọ in leadership pụta na independent media otu a, na-awụrụ anybody wụ a member bịa kwuwe okwu na-awụghị special interview, mụnwa na-ewere onye ahụ asị relevant person. Mụnwa na-ewere ya ka onye ahụ na-akọfuchi akụkọ. Maka gịnị? Ọ bụ insubordination ka ọ bụ. So unu believe onye mgbe ọbụla ga-apụta bịa kọwa akọ ewepụ ote ala ọlọ na-ekwu ya na lọlọ iwu ịhụnanya o nwere maka ọganiru ala Igbo, maka nnwere onwe ala Igbo. Ọgụtụ na o nwere otu na-enwe mmasị ka Igbo ga-esi nwere onwe ha, maybe on her own or find evidence na ndị a jikwa a very open logic ịkwado ha ka eme ka ụwa mata na ọwụhụ ha nwa na-eme ihe na-eme n'ala Igbo, na enwere ya aka dị na ya mere o ji ekwu ihe a ọ na-ekwu. And ọ na-anọ n'iru hie kwuo unu na ọ bụrụ a member of IPOB nọ na ọ mara na ihe na-eme n'ala Igbo esighị ndị ahụ apụ n'ọnụ n'aka. Alaba mi ga-etiga time ihe a because ihe hapụ some people agaghị ekwugide 30 minutes, 1 hour. Nna, ngwa, round up. Mụọ ike agwụkwọ onye m sị round ka ndị ọdọ kwuo. So ịround ya ọpụwụ ihe ọbụla ọsọkwa unu mee, etere ụgbọ etere azụ, ihe ama wụ ka anụ dị n'ofe. Ndewo. So unu akọsụla disunity na IPOB na Nnamdi Kanu. Ah, Chigo, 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 eche m ekwubuola before, Chigo. Ọ ekwubeghị m, o tegokwe m nọ. Ee, lọlọ, chere, wee chezara ịgwa gị, wee chezara ịgwa gị. Na ndị na-ekwu. This woman na meeting onwe gị asị ma ebu ma na ala Igbo. Biko, ee, ndị anụ a na-eme gị attack, biko ha kpọfụtara anyị mma ha ka anyị mara onye mma ha bụ, so that ha na-eme gị attack, anyị na-eme maka ha attack. Chineke agba ha ọkụ hie. Mgbe onye ọzọ bịara hie na-edefend ala Igbo, mma ha nọrọ na-aṅụ biya, na-ezere na ọkwụ na-akwụgharị ha na-eme gị attack. Chineke kpọọ ha ọkụ hie. Useless people. Efu nke chọcha ihe ọ ga-akọ, ha enwe ha aka ọrụ, ha pụtara na-akọ nwaanyị mmadụ ọrụ. Mma ha ma mpa ma nwunye mpa ha pụta bịa n'oche jee n'onye ala Igbo ka a na-azọ. Chigo, don't mind them. Ah, it's part of it kpọta na. Nwunye ha ma ha kpọta mama ha ka mama ha soro bịa mebe the struggle, because kịta abụrụsị mgbe a na-anọ nkịtị chọba onye ya aka ọrụ. Chigozie, aka. Biko, achọọla m imechi this live. Anyị agbaala mbọ. Ịmakwa emeni ya more than 2 hours. Lọlọ ekwu okwu, biko nọ. Ee, anọ. Real, ngwa, real, ngwa, kwuo real ka ọ tọn real. Ajọsịrị mbata nwanne ekwubeghị m. Real, ngwa, kwuo real, ọ tọn gị real, ngwa, 2 minutes. Ana m biko. Ana m ekele gị ọrụ ọma ị na-arụ. Na Ndewo. nwata lọlọ, achọrọ m iji ohere a na-agba gị ọwụghị everybody bịara ebe a ga-enye ya platform ka o were na-ekwu okwu. E nwere ndị sabo ntị ike, ndị na-eme business, tomato business, onions business, bụ ndị Fulani, ndị na-eme cow business. Ọ sọkwara gị bụ aba Biafra, preachela elu, preach ala, they will not listen to you because ha awụ sabo ntị ike. Ị na-aghọta? So sometimes gị chipuo that west ha ekpe anụ ga-ebutuo ha, ikpesị inye ha platform. Mba, really, ịmasa ume journalist, ị ga-ege ntị gị. O nwere ike ịwụ mgbe ọ na-ekwu the last one ka ị ga-epikite something you need. And ana m alike inye ha ohere inwekwa ike nwa admonition ahụ i nyere ha, ha lakwa, ha chee echiche. So ọ ihe anyị ji eme like that. Ị nọ ebe a na-agwa ha, ya nọ n'ebe a na-agwa gị na ndị ESN na-egbu ndị Igbo anyị. Ya nọ n'ebe a na-agwa ya, ya hụ ndị ESN, ịma na Fulani karị ịbịara bịa mee anyị invade. Ya nọ n'ebe a na-eshi agụ onye gwara gị na Fulani nọ east, because of e nwere ndị n'ime ọhịa na-arụ ọrụ, ndị ESN na-arụ ọrụ iji ime ụjọ agba ndị Fulani ahụ achọghị ịbata east. Akpa ndị Fulani nọ ala ndị Yoruba na-akpa mkpamkpa ebe ahụ. Ọ ga-ebu na Fulani anọ ala Yoruba because of Fulani abatabeghị na east? Eminu na Fulani anọ ha east because of ESN nọ na-arụ ọrụ ha. Ị na-aghọta? Ihe ndị Fulani na-eme n'Enugu Steeti, ihe ndị Fulani na-eme n'Enugu Steeti. So e nwekwara nwanne anyị nwoke, ịma na most of them na-eme business with ndị Fulani, na-azụ cow ka ha na-akpọ Dembaba. Dembaba ahụ gbasagbo ntị ike. Ndị Igbo, they should boycott that Dembaba. Ine ịbịara mee this guy interview a na-akpọ Udela. E nwekwara one woman ịnụ US, o nwekwara bịa mee interview na Nnamdi Kanu ọwa enyi ya nwaanyị. That Dembaba nwaanyị ya wụ, ọ na-akpọ ya Aisha. Ọ dị ka northern ka ha beziri. Ọ dosipụrụ achọ ka Biafra bịa, because most of them nwere property na north. Because of their selfish interest, gị na-ekwu okwu Biafra, ya eme ka mmiri awụrụ okwute. Because of their selfish interest, the property ha nwere north, achọghị ka Biafra bịa. All those people, they should boycott their platforms. Ndị agha chewa ahụ na ndị Igbo echiche ọma, ma Dembaba ahụ ga-abịa lechaa Udela, bịa kpọbata ya na de gbamgbam, chọọ gbamgbam gbamgbam gbamgbam, bịa mee ya interview na gbamgbam. Ịma na those kind people wụ ndị Fulani ntị ike, ya hụ sabo ntị ike. Ngwa, ngwa. Our people wụ ndị DOS. Ịma na lọd enwere mme gara na Sokoto prison ga-agba Maazị Nnamdi Kanu ọnụ ya gwa gị na ndị ọma DOS. Ama m the reason why DOS ji apanic ga. Some people ga-abịa ebe a kọnkọ story na Nnamdi Kanu mere nke a, Nnamdi Kanu kwuru nke a, m na-eburu ya na social media. Enwere some of the DS member ị ga-apụta na Facebook na-agba nwa amadi, na-agba ya tackle, na-agba Nnamdi Kanu tackle. Nna ma na Maazị Nnamdi Kanu ọ dịghị n'anya izi ebe ahụ ọ nọ. Nwa amadi ahụ try ya ala. How many years ọ nọ prison? How many of us ga sacrifice everything anyị na-eme na ọ na prison? M na-agba ya tackle. Nwaanyị ya nọ with DOS, nwaanyị ya pụtabịara one day, some people ga-apụta na-agba Nnamdi Kanu tackle. Ee, biko lọlọ, achọrọ m ka ị kpọọ this DOS ka ha hazie ọtụtụ ndị enwere ha na-emete. Some people aga abịa na social media, ha na-agba Nnamdi Kanu tackle. Ị nwere ike ị na-agba ụmụnne ya tackle because ụmụnne ya, because of selfish interest ha na-achọ. Ee, ị nwere ike ị na-agba ya tackle. Ọnwụ supreme leader Maazị Nnamdi Kanu. Mana Maazị Nnamdi Kanu can stop all this. Ebe a ka m nọ na-ekwu okwu Maazị Nnamdi Kanu, ndị niile a na-abịa takịrị ya n'ahụ. O keele anya na nke a na-akpọ Njideka, ọ bịa ya asụchi na asa nworu ji ndị ESN na-egbu ndị mmadụ. And Njideka debere ahụ na Maazị Nnamdi Kanu. So Maazị Nnamdi Kanu ji the key. Ọ ya ka m kwu, ha sị m akparịwala ya. O ji the key. Ndị niile abịa megharị ka ị ga n'ahụ na-ekwu oke nke a na-akpachala ugo ya, mechaa Chinasa Nwaolu na-akpa DOS. Ọha mmadụ ka ha bụkwanụ, ọha mmadụ ka ha bụ. Most of these people bịara this struggle, ha bịara there for their selfish interest. So ọnwụ na Maazị Nnamdi Kalụ hazie ihe esifo m otu olu na-ekwu okwu, nwanne, ndị niile, onye ọbụla lakpuo ebe ahụ ka m pụ ebe ahụ. Ịma na most of these people, a na-akpọ ha media warriors. E nwere recharge card a na-enye ha. Most of them, ana m akpọ ha niile, most of them, e nwere recharge card ha na-enye ha, ha na-eji apụta n'ihu ọrụ na-agba Nigerian media war, na-agba Nigerian gọọmenti war. Because of ihe nrite ha kọtụọla ya off. Most of them dey frustrated because of iwe ahụ ha na-ejizi ya channelzi Chinasa Nworu mere nke a, Chinasa na-achọ blackmail ya. Ị na-aghọta? All those things kwesịrị ịwụ a na-agba gị war sef, gaa na-aga ebe ị na-aga, dey focus on the ball, because right now Nigerian gọọmenti n'ihu ihe mega na Nigeria, ihe opportunity Biafrans kwesịrị channel their energy. Ọya ka m na-ekwunu na so were na-eji mebe ihe a na-eme. Kanu mere nke a, Nnamdi Kanu mere nke a. Oke a na-egbu people na Plateau State. All this kind of evidence ewere ya na-eshow the whole world, na-etu eti. Nnamdi Kanu gwara ha everybody every Tuesday ka a na-etu eti against Nigeria. How many of them na-eme ya? Enweghị onye na-eme that thing. Ya nọ na-agba Nnamdi Kanu wọ, na-eme nke a, na-eme nke a. Wala nwaanyị ya ịhụ Maazị Nnamdi Kanu, nwaanyị ya kwuchiri kemgbe US nọ. Some of the US leaders, ha nidiri ịcall all these people ị na-eme all these things, ka anyị focus ọrụ na-achọ nwere nwaanyị na-achọ ka anyị nweta ya, because otu anụ na-ekwu ihe gbasara Biafra na ọ nwekere ọrụ anyị na anyị ga-ama ntụ more pressure iji frustrate Nigerian gọọmenti, ịgba ya na anya ha anya terrorist a ga-ebifu. Ngwa, round real round kwegwu awa onye kwuje na a na-egbu ya na social media. Ngwa, round up, round. Nna nọ na ọwa otu ọha m n'ọnụ. Ndewo. Ya gaziela gị, nwaanyị ọma. Ndewo. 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 Okay, Lọlọ. Lọlọ, mba, ọ bụghị eziokwu. Ị bịa ha na ọzọ, nwoke ọkwa ikwuole before. Otego, ndị niile na-ebe a mụ apụcha ụzọ nọrọ ya. All line by line, ọ ngụnwa ga-ekwu okwu ọ turn gị, all line by line now. Yes, biko, ụmụnne m, anyị ga-enye ntị ọfụma ọfụma, maka anyị kwesịrị ịna ekwu eziokwu, maka eziokwu ya bụ ndụ. Ee, Lọlọ Chimezie, ana m ekele gị. Ọ bụrụ na ị bịa ha live otu isi bịa live na, many people ga-asị la ịdị against eziokwu, ihe a na-eme, ihe nwụrụ nwa anyị na-eme ka anyị nwee ike dị free. Ọ dị mma otu isi bịa live so that ndị mmadụ ga-ama your stand. Ama m why m ji ekwu okwu a. Ehe, and ana m ekele chikwene gị ike, because e nwere oge m matara gị, m bidoro followe ihe gbasara gị, wụ oge ị na-ekwu, enwere eziokwu ị na-ekwu uche ị na-apointkwu ya ihe ya na, mana ndị na-achọghị ịghọta achọghị ịghọta. Biko, Eastern Security Network, onye mere establish wụ onye ndu anyị, wụ Nnamdi Kanu. Yes, anaghị ezu ya ezu, mana e nwere reason o ji mee ya establish. The reason o ji mee ya establish wụ maka ndị Fulani sị na ya ma m weta anything n'ugbo anyị. Enweghị oge Nnamdi Kanu gwara ndị ESN si ha gbuwe ndị Igbo. Na-ekenye ntị ọfụma, maka onye ọbụla bịara ebe a nọ na-ekwu na isi ESN egbughị ndị Igbo. Nnamdi Kanu dọrọ ndị Eastern Security Network akala ntị, ọ dọchiri ha akala ntị ike, sị ha ụmụnne gị akwụkwọ gị ha ekwe m unu establish and lụọ ụlọ ọhịa ka unu ga-anọ to make sure na achọpụtara ndị a bili ọhịa na-achọ ha ka anyị n'ọrụ ugbo. O werekwa opportunity ha the same day ahụ o mere that thing, gwa ndị agha bili ọhịa, sị ha na ndị Igbo bi ebe unu ha ebi ha n'ime ọhịa. Ọ bụrụ na unu chi ibili ala anyị, fụta na bịa birili elu ala, bịa rentie na ụlọ biri, anyị ama nchi unu. Mana unu nọ n'ime ọhịa eme unu echiri ime ọhịa fụta ma operate gbuo anyị, gbapakwa n'ime ọhịa, anyị ama mkpokwu ya this period. That is the essence of Eastern Security Network e nwụrụ ecreatiri. Ọ ya mere eji create ya. So enweghị onye wu onye ESN fụtara igbu ndị Igbo, enwe ha. Then kekwere ka mmiri si baa n'opi ụgbọgụrụ. Biko ni, Lọlọ Chimezie, dịka m si kwuo, enwere oge ile adị ekwu okwu ya, ịfụtara ihu akwụkwọ na-ekwu ya, mana mba ụwa niile mana na ọwa eziokwu ka ị na-ekwu unu. Mana e nwere ndị nọ n'ime ọhịa lawụghị ESN zara ESN unu, mana e nwere ndị nwere camp n'ime ọhịa, ha adịghị ESN. Ha wụ they never a member of IPOB. Number one, if you become, before gị wụrụ ESN, ị ga-awụrịrị a member of IPOB. In short, all from IPOB ka esi wepụtasị ndị ESN. E nyere ha ezigbo training, adọrọ ha ezigbo akala ntị. The same thing e nwere mege now na a chọrọ imebi IPOB site n'isi mmiri na DOS, which is not possible, because ọ bụrụ na many people maara ihe wu DOS, dịka some people amaghị ihe IPOB meaning. E nwere ofu onye polisi m gwara sị gụnwa asị Igbo man, you are an IPOB member. Ọsọ m sị gị na masị ya yes, because IPOB means indigene, ndị nwe ala, the indigenous people of Biafra. Ọ bụghị Nnamdi Kanu onwe ya. Nnamdi Kanu was able to establish IPOB because na ọ ya nwawo onye ahụ nọ na-ekwu okwu na redio, and ọ tụrụ redio ka o ji kpọkọtacha everybody. Then ndị mmadụ ege ya ntị, because anyị ma na ihe o kwuru wee eziokwu. Now, ọ bụrụ na isi na DOS mere gị ka DOS, achọrọ m ikwu ya ka onye ọbụla nụ ya, DOS abụghị ofu onye. DOS ha buru ibu, ha nọ different part of the world, and ha mere ka anyị mara anyị wọwụ member nọọ ihe ha kwuru ka Nnamdi Kanu ji apụta bịa gwa anyị. Ama mụrụ na anụ ihe m kwuwe now. Ọ lawo ha mechaa meeting, the mouth ga-apụta bịa kwuo ya wụ Nnamdi Kanu. Ọ ya mere many people ji mara ya as a leader. Ọ ya nwa wụ the mass out, that is the mouthpiece of IPOB na-adị ekwuru ndị IPOB. Mana achọrọ m ikwu unu na ihe anyị hụrụ Nnamdi Kanu na-adị ekwu wụ ihe ya na ndị DOS kpara. Nnamdi Kanu wee member of DOS, ọ wee a general leader, mana at the same time ọ wụghị ya wụ. Isi mmiri ihe niile because Nna, ngwa, round up, ụra atụla nụ m. So ihe m ji akọ ihe niile ndị hụrụ mkpọga na ọ wụrụ hala na anyị chọrọ ịgwa onwe anyị eziokwu, e nwere ndị na-eme ka ha tisaa ihe ịhụrụ anyị mere, and ndị ha chọrọ ka anyị tisaa ihe ịhụrụ anyị mere, lọlọ, mana many of them bụ a member of this family before. Eziokwu ka m na-ekwu, like Udele. Udele ịhụrụ kpagharịga na Udele onye IPOB gbara o zuru. Ọ nọkwa here o. Sie ghọzie. Ọ nọkwa. Ihe o ji nọrọ ebe a wụ ọ nọ, ihe o ji nọrọ ebe a wụ arọ bụrụ n'agụ onye ọ nọkwa. Ihe ị na-ekwu mgbe ọ ga-ebido kpọwa gị iyi, ọ nọ na Facebook, ọ ga-ebido kpọwa gị iyi na iyi. Yes, ya kpọọ m iyi. Nye m kwuru eziokwu. Anyị gwara ya na ọ gaghị adịrị ya na mma ududu ka ije o jegara ala Igbo, because ọ chọrọ ka ndị ụmụ Igbo niile nwụọ n'aka Naijiria, mana ọ gaghị agaghị ewe ọkụ. So ihe m ji ekwu, ihe m ji ekwu ewu, many nwụrụ gbagha IPOB mgba, sịkwa DOS mere ha ke DOS emekwa ha ka Chinasa Nworu eme ha ka ha cha member before. That is many. Ndị lawughị many wu just lawu member wu few of them, and ndị ahụ aghọta ha feel na DOS mmadụ anọ naanị, mana amaghị na DOS members rucha up to 500 because they are located in different countries. Ha na-eme, enwere ndị, according to ihe ha gwara anyị, enwere ndị na-ahụbe onwe ha anya for one day. They never see each other for one day. All this meeting ejikọrọ ha ọnụ. So mbọ niile hụrụ agbagha, achọkwara m ka anyị vuru n'uche na nsogbu anyị nweghị tata wo because many of us wụ members. Lekekwenị ntị, my blame ebe m na-eput ya na everybody ga-adị surprise. Gụnwa wụ member, gụnwa chọrọ nnwere onwe Biafra, ị nwere ike wụbeghị an IPOB member before. Ee, ka m move blame out to your own side small because ịghọta ha, mana ị hụrụ onye ọlọwụ IPOB member, eh, iwu IPOB, ị nwere unity belong, ị mere go identify nwee zone ị nọ, then gụnwa eso nọ na-ekwu gbasara ndị DOS, o gosirila ma ha ihe, because Nnamdị Kanụ nwere ihe ọ gwara anyị. Nnamdị Kanụ nwere ihe ọ gwara anyị before ejide ya, and ọ sị ọ bụrụ na ejide ya na anyị mee ihe dị otu a. My brother, gịnị wụ ihe ahụ ọ gwara anyị imegi ya? Ị mara Nnamdị Kanụ sịrị na gụnwa wụ member ga-edisappoint ya, na ọwụ ya nwa ga-edisappoint gị. Ị mana tata na ọgụnwa disappointed Nnamdị Kanụ because o mere part nke ya nwa, gụnwa ekwe ha eme nke gụnwa. E nwere ihe ndị ọ gwara anyị sị na a ga-ejide ya, ọwụ na ejide ya na gị lekwe ihe ị gara eme, and na gị lekwe the only person ị gara ege ntị. Ị mere ihe ahụ ọ gwara gị? Lọlụ, udo dịrị gị, biko. Ndewo. Before m apụọ, Biko, m ga-emechi chi ejela, ike agwụla m. Okay, enwere.